even chọrọ igwu unu amara m mgbe ndị be anyị ụfọdụ ga-ama ife ifuru otu Mazi Nnamdi Kanu nọ ndị Igbo mere ife fa kwesịrị ime n'ebe Mazi Nnamdi Kanu nọ mekarịa ọmụ na-ekwu ya ndị Igbo nga atụrụ Mazi Nnamdi Kanu tata abụrụ na ndị Igbo emegharịla arụ abụrụ na ndị Igbo gbarụ nkịtị atọ Mazi Nnamdi Kanu nga ndị politicians anyị gbarụ nkịtị gee m ntị nwanne this city boy movement Obi Kubana agwa m na kama achọbeghị imere ya vidio achọ m ka dịka ka obi m gbadata tugoro obere tupu m mee vidio iwe datụkwa na-ewegodi m mana ọ nwere nchọ ịkọwasịrị gị ife aga bụ onye pụtakwara ara vidio mapụtabugo mbụ onye nkwuchi okwu ọsị na Obi Kubana ba APC geenụ m ntị ka m gwa unu ọ nwe ovive m chọrọ ịgwa onye ọbụla tata ndị Igbo niile geenụ ntị ọfụma geenụ ntị ọfụma apụtasị gị na Igbo afụrụ onwe anyị unu ama onye na-aza MKO abịọla akwa onye Yoruba ka ọ bụ unu ama mgboro one a na-abịa eburu Ferrari time unu amara aka na ndị ya unu ama mgboro one a na-abịa eburu fela n'oge ị na-anụ maka fela ị mara aka MKO abịọla na adịa ị mara ọnwa mgbe ndị omekome wakpo MKO abịọla na bịa ọsụ na ofera na fela so wee bịa na ọfụ fela ife so fere na fere nọ na Keberum eti egwu sorry oyibo amarụ fere nọ na Keberum eti egwu so ka mmadụ ga-esi nọ na Keberum na-eti egwu na ọkọbe mmadụ na Nigeria at the same time ọ ife so fela mana ị nwere ike iru ebe a na-ekwu ife afụtata na-eti mgbu ọrụkwara na nke ndị Igbo fa achọ ka ya esi wee were afọ Mazi Nnamdi Kanu wee merụọ obi gị ọ dịja ka ife afa na-ekwu ọ bụ eziokwu ọ dịzie gị ka ifefa na-ekwu ọ bụ eziokwu abịa n'ife gbasara Mazi Nnamdi Kanu ndị Igbo gbara mbọ ọfụma na ndị politicians anyị na-ana iyi ọ bụrụ ofe otu anyị nwere ife anyị mere but individual ndị Igbo normal common person ndị Igbo na Nigeria ife eme maka Mazi Nnamdi Kanu enwere enyi ọdọtọ ebe a ga-akpụrụ mmadụ ga-emenwu ya ndị mmadụ abịa sị na ndị Igbo ji ọgbachi nkịtị ejide Mazi Nnamdi Kanu ndị Igbo ji wee mee nka ndị Igbo gbara mbọ ọfụma n'ife gbasara Mazi Nnamdi Kanu mgbe ndị amị bịa be Mazi Nnamdi Kanu ndị Igbo egbu na kọmpand Mazi Nnamdi Kanu enwere anybody nọ na Nigeria a ga-abịa ndị mmadụ stand nwere onye like that enwe onye ọgwara m onye mgbe onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibe ntụ chi ya nụ vidiyo onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibe ọ na-ewute m onye ọbụla pụta kwughericha okwu kparịcha ndị Igbo ọ bịazie were afọ Mazi Nnamdi Kanu wee mee obi go ịdị confused maka ọpụtachi ọbịa kpọ afọ Mazi Nnamdi Kanu at the end ajụjụ m chọrọ ịjụ gị bụ akpọpụta gị na tukwube gị na sị gị kemgbe eji wee jide Mazi Nnamdi Kanu na ndị Igbo ọgbara nkịtị gịnị ka gụwa ga-ekwu asọ onye Igbo adị m ekwu okwu ndị ara na-achị mụ na go ana m ekwu normal individual ndị Igbo normal person onye Igbo kemgbe ejide Mazi Nnamdi Kanu ndị Igbo ọgbara nkịtị na ndị Igbo emegharịla arụ n'Abia steeti onwe akwa Mazi Nnamdi Kanu na-eyi eje kọtụ enwe mgbe ụmụ ikorobịa kwara ya uche ụmụ agbọghọ one ma one mee demonstration that day sef feji ọdị tarị na abụgo na asafa bụ brakad sef agbagburu mmadụ ịtọ nke abara ikirie dị vidio ị ga-afụ mgbe fadarụ ihe iri ekiri onye bara n'ebe a na-apịrị ọf ka ọ na-adị bie ị ga-afụ mgbe fadarụ keke bụ onye pụtakwu ericha ọrụ ozugbo ọgba afa Mazi Nnamdi Kanu onye pụtabarịcha ndị Igbo ọsịsịa gị Mazi Nnamdi Kanu okwuzie nke ogbe isi ya si n'eziokwu ịmanye ọ na ndị Igbo agbara mgba maka Mazi Nnamdi Kanu ejide ka m na-ajụ unu mgbe ndị Igbo one-nwe unu na asị just that day anụ na-ejide Mazi Nnamdi Kanu ịma ndị Igbo one-nwe maka ya just na fadụ anụ dị news ka ihe ọmụrụ lụrụ ọfanwe ụfọdụ nwụ demonstration niile a na-eme na Naịjirịa ịma mmadụ one agbagbu ịma mmadụ one nọ na nga ịma mmadụ one agbagbu eme demonstration na Naịjirịa ịma mmadụ one agbagbu akwa few weeks ago enwekwa ndị anyị fụkwara again pụtakwa mekwa demonstration gwagodi ndị nọ na Naịjirịa ụdị ife dị otu a ga-emefe aka ọnụ ka na-ekwu okwu
Obi Kubana bazia APC ekwuye asịta ndị Igbo na ala Igbo enwere Obi Kubana na-enye zapụ Obi Kubana bụrụ a politician nje ba politics onye mere na individuals ndị Igbo fụrụ Mazi Nnamdi Kanu n'anya afụkwazịa ajụka nna junu Tony Kabaka ba na-edo man youth ka ọ bụ ọ nọ na APC why are they not talking about him? Tony Kabaka ba na-edo man ọ nọ na APC gịnị mere na na-ekwu maka ya mgbe ọbụla jugodo onwe ga-ajụ gịnị mefa ji gburu ndị Igbo n'ọrụ? What is their problem? This man kịta na-eti mkpu na-asị ndị Igbo ji wee mekwa nka na Fana village fa arụọ big house na-ebugharị escort ndị nke na-achị efi akpagharị na Nigeria mgboro rekọpụta go na-ekwu maka ndị a kedu mgbe ọbụla ndị Igbo and ekwu na adịghị na sọpọtụ ọfa icheta mebi na enwe onye Igbo gị na ya mere nka ịsọpọtụ anyị pesin ozugbo geenụ m ntị nwanne Ebret ụdị ife unu na-ede na agụmakwụkwọ ụdị kọmentị iri na kịta na agụmakwụkwọ maka Chukwu nna jụọ unu enwekwa sens our politicians na n'iyi gịnị ka ị ga-eme individuals ndị Igbo na fafere Mazi Nnamdi Kanu n'anya have they not suffered enough? Ọ bụrụ useless onwe ka politicians wee mefe isi m na ndị Biafra ji Mazi Nnamdi Kanu na ọ bụrụ Nigerian gọọmenti and geenụ m ntị enweghị Igbo politicians ji Mazi Nnamdi Kanu federal gọọmenti ji Mazi Nnamdi Kanu yes enwere ndị Igbo politicians na-achọrọ ka Mazi Nnamdi Kanu pụta eziokwu but ọ bụrụ Igbo politicians ji Mazi Nnamdi Kanu ndị ji Mazi Nnamdi Kanu federal gọọmenti Igbo politicians na-eme boy to ndị Fulani so kịta ofe nwa nyeziri ndị Fulani ọda mba jide Mazi Nnamdi Kanu unu arapụkwara ya unu ekweta so ọ dị gị kịta onye normal ọ bụ na federal government of Nigeria achọrọ ijide Mazi Nnamdi Kanu ọ dị gị ka Igbo politicians ga-eme nwufa ka jide Mazi Nnamdi Kanu Igbo politicians eme bụ boy to them kịta fe enwe na veto power ijidesi Mazi Nnamdi Kanu federal government amarapụ msifa amara mgbe unu ga-ama ife yes eji Mazi Nnamdi Kanu Igbo politicians achọrọ ka arapụ Mazi Nnamdi Kanu some of them but ọ bụrụ fe ji ya ndị ji federal government the same thing me ejide Mazi Nnamdi Kanu na Kenya kpọrọta Mazi Nnamdi Kanu na Nigeria ka e wee kọtọkwa Igbo na-eme asị na eji private jet ife anya ụba wee bulata Mazi Nnamdi Kanu who brought out that news? Kedu evidence of that news? Kedu emego video wee suru ọ bụrụ na ị nwere video ebe evidence no private jet Mazi Nnamdi Kanu ka eju ebute weta ya ka ifu nwanne ga m ntị Igbo politicians dị iche from normal Igbo man so ọ bụrụ na mmadụ ife na-edede erisa Igbo politicians dị iche from every Igbo man ọ na-agba Igbo politicians na-adị iche mezie something mmadụ tọbele brem nwa onwe politician nọ na Nigeria isi dị mma apart from our politicians normal people ndị Igbo ọ na fatra iberu ị na-alarụ ụra ya bụ ihe eju ọnụ na-ekwu okwu ịma mmadụ onye nwe unu ịma mmadụ onye nwe unu mgbe a bịara ebe Mazi Nnamdi Kanu ịma mmadụ onye nọ na nga ịma ndị Igbo onye nọ na nga maka Mazi Nnamdi Kanu ịma ndị Igbo onye ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke nọ na nga because of Mazi Nnamdi Kanu ịma mmadụ onye mmadụ tọsị na ndị Igbo fọdụrụ aka na ndị Igbo nọ nwayọ because na enwere nwanne gị nọ na nga enwere nwanne gị ndị amị gbagbu maọbụ ndị polisi gbagbu ịma ndị Igbo onye nọ na nga that demonstration eme na Abia steeti ndafu yi akwa ụda akwa Mazi Nnamdi Kanu na-eyi mmadụ ole ka agbagbu n'ime fa mmadụ ịtọ ka anyị gụtara na vidiyo agbagbu what of ndị nke vidiyo egosiro mgbe ọ bụrụ mepụta na-akparị ndị Igbo ọ bụrụ na Obi Kubana decide as a man na ọ chọrọ ịbanye APC what is our business na ọbanye APC gezi ka ezi owere na-akparị ndị Igbo ọ bụrụ na Obi Kubana as a man as an adult decide ka ọ bara onwe ya APC so kedu ka o so gbasara ịbụ ndị Igbo ndị Igbo niile aga n'ofe all these things unu na-eme na agụmakwa ọ bụrụ na Obi Kubana as a man ọ bụ o decide achọrọ m ịbanye APC o nwee full 100% right to enter APC o nwee 100% right to enter APC ndị anyị na-afụ ndị Yoruba pastor for support to Mazi Nnamdi Kanu ere happy share their video so Obi Kubana support to nwanne fa nwoke Tinubu unu abịa sebana ndị Igbo na ani why I don't just understand you people. Cha kwa onye ọbụla kịta na akparịcha ndị Igbo asị
mana eji Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu nọ nga na Sokoto. Look at what they are doing. Ọ na ndị mmadụ agbara mbọ. Sim na ndị mmadụ agbara mbọ maka Mazi Nnamdi Kanu. Achọrọ ugo ụtụtụ ọma. Sim na ndị mmadụ agbara mbọ maka Mazi Nnamdi Kanu eji. Ima mmadụ onye nwụrụ isi Mazi Nnamdi Kanu. Ima mmadụ onye nọ na nga maka Mazi Nnamdi Kanu. Ima mmadụ onye aka na-akwụ kọtụ ụgwọ na Germany. Investigate this matter. Enwere m court case na Germany. Mbasa na-eme demonstration na Berlin. Nrapụ court case njebe Berlin. Ndị George esi tie na Germany ebe a. Afụrọ m. Jụọ onye ọbụla na Europe enwe ka court su esi tie because of you. Bịara ego na ị ga-akwụ. Aka na-akwụ dị money ruo taa. Aka na-akwụ dị money ruo taa. De na-echi mmadụ abịa gwa gị na enwere ife ndị Igbo mee. Na ndị Igbo na-anya iyi. Gịnị ka ndị Igbo kwesịrị ime ndị Igbo na-emere maka Mazi Nnamdi Kanu? Onye nchọkwuru derụ. Normal individual ndị Igbo. Gịnị ka e kwesịrị ime maka Mazi Nnamdi Kanu? Ana mmerọ. Asị na-eji private jet ife anyụba. Gosikwanụ unu vidiyo ebe a na-ekwe mba. Mgbe ọ bụla a ga-akpọrọ lụbata afọ onye Igbo n'ime. Obi Kuba na buy APC. That is his business. That is his business. Oh, unu na-enwere Obi Kuba n'iwe na ọ buy APC. Unu na-afụzi nwunye Ojukwu ọ nọrọ APC. Ojukwu abụ Biafra n'isi. Nwunye ọ nọrọ APC. Nwunye Ojukwu ọ nọrọ APC. Achọ m kwuru gba m ọ na nwunye Ojukwu nọrọ APC. Gịnị mere fa jiri onye nke enye example? Nwunye Ojukwu ọ nọrọ APC. I want you people to answer me. Nwunye Ojukwu ọ nọrọ APC. Amara m ga-esi agbara unu. Mgbe onye nzuzu yarịcha ọbara ya ndị Igbo. Onye nzuzu yarịcha ọbara ya ndị Igbo. Onye nzuzu yarịcha ọbara ya ndị Igbo. Obi Kuba na buy APC. Ọ chọrọ owe ego iwe. Condemn Obi Kuba na leave Igbo out of it. Lapụrụ ndị Igbo out of it. Na ọ bụrụ ndị Igbo si Obi Kuba na buy APC. Ọ bụrụ ndị Igbo si Obi Kuba na were the post. All if all decide na onwe ya. No bad the thing. Enwe ife common Igbo man ga-ege nkịta na Obi Kuba na APC. The answer is no. So ka ebe a na-agbụtọrọ ndị Igbo. Otu ị nọkịta, otu ọ nọkịta, gịnị ka ị ga-ege na Obi Kuba na-abago na APC? Ọ nwere. Ọ bụrụ ị na-ata afụ, ị aka na-ata afụ. So achọrọ m ka unu gwa m, otu a Mazi Nnamdi Kanu nọ, ọ na ndị Igbo agbarọ mbọ maka Mazi Nnamdi Kanu eji. Ọ na ndị Igbo agbarọ mbọ. Ọ na ndị Igbo agbarọ mbọ. Andị, jụọnụ, ọ nwenugo mbasị ịfụta fụ onye Igbo ka ọ na-ekwu maka ndị Yoruba. Ma ọ bụ ndị Edo steeti. Ọ mgbe ọ bụrụ ife onye Edo steeti, ọ na-ekwu maka onye Igbo. Ife onye Yoruba, ọ na-ekwu maka ndị Igbo na-asọpọtụ ọnya. Unu afụnugo m ka m bịa tukwuru ebe a na-ekwu maka ndị Yoruba. Unu afụnugo m ka m bịa tukwuru ebe a na-ekwu maka ndị Edo steeti. Why ndị Edo steeti enwere ike ịnọ n'onwe ya na itinye afọ Igbo n'ime? Gịnị mere na sọm ndị Yoruba enwere ike ịnọ n'onwe ya na itinye afọ ndị Igbo n'ime? Onye kwu yericha ụwara afọ Mazi Nnamdi Kanu wee rapụọ ya. Ịtụkwuruzi ya na esi na-esi okwu. Mmadụ jụọ asị gị ọ wọtụrụ 11 million pounds wee na-aga without security. Obi jụọ nọrọ Abuja wee na-eme campaign na enwere onye na-ebe afọ. Kedu ụdị ife dị ife? Gịnị ka ndị Igbo mere unu? Lapụrụ ndị Igbo aka nụ. Tony Kabaka by the Doman or APC. Mgbe onye ka ifugoro ndị Edo steeti ka na-ekwu maka Tony Kabaka. Eyutu ka ọ bụ. Ọ nọ na APC. O nwerugo mgbe ifu ka na-ekwu maka ya. Ọ mgbe onye kwuo maka ndị Igbo, onye nke ekwuo maka ndị Igbo, onye nke ekwuo maka ndị Igbo, kparịa ndị Igbo. Sọsọ ndị Igbo bụ the only people nọ na Nigeria ga-abịa ikwuo maka fa support ọ gị. Nke a sị ga everything that man said is real. Gịnị ka that man kwu bụ real? Gịnị ka o kwuru bụ real? So na ndị Igbo agbụrụ maka Mazi Nnamdi Kanu. So otu ihe nọ kịta mmadụ tukwubega na sị gị na ejide Mazi Nnamdi Kanu that Igbo dị ndụ anything ikwete. Ọ because na-egburu ọgụ. And ị nọrọ na nga ya ma ihe echiwe nọ ebe a na-arawasị ile sị n'ife na ga ikwu bụ eziokwu. Ọ bụ na iso na ndị egwu ma ọ na ịnọ na ndị nọ na nga ị nwa na ebe a na-ede ife ị na-ede. You will not be here writing this comment. Ka ebe gbasara Igbo ọ chọrọ ịkọta Obi Kuba na ya kwuo maka Obi Kuba na it will leave Igbo out of it. Onwe ife ọbụla ọ chọrọ ikwu Obi Kuba na abụrụgo a politician. So otu ọ bụgo a politician, anything ọ bụla ị chọrọ ikwu Obi Kuba na face wago Obi Kuba na leave Igbo out of it. Lapụ ndị Igbo aka kwuo maka Obi Kuba na ịchọ kwuo maka Obi Kuba na for 100 years. Ọ gbasara ọrụ a politician ka ọ bụ. But normal individual ndị Igbo nji anya m wee fọ ọbara ndị mmadụ ka ba na-ada na ana.
ma ndị agbara egbe n'ụkwụ ma ndị agbagburu agbagbu ma ndị emerụ nka because of the same Mazi Nnamdi Kanu. Then mmadụ pụta ọsị m na-enwere ife ndị Igbo mee. Mmadụ pụta ọsị m na-enwere ife ndị Igbo mee. Nwanne ọ na-ewute m. Ọ na-abụ uru na-ede ife unu na-ede na sọpọtụ ndị na-agbado ndị Igbo. Ọ na-ewute m. Kwue maka Obi Kubana. Kwue maka Obi Kubana. Lapụ ndị Igbo aka. Ndị Igbo gbanịrị ọfụma. Kwue maka Obi Kubana. Bari Obi Kubana were Obi Kubana ma ife chọrọ ime. Obi Kubana be politician. So also do go for. But leave Igbo people alone. Ọ Igbo people si Obi Kubana. Okay, ka ifo ka kunu suwe na n'iyi. The ABC Obi Kubana gba banye majority ndị Igbo adịrọ happy. So gịnị mere na odekwu na ndị Igbo adịkwa happy? Onye na-eche side ahụ. Onye na-agbakwa na ndị Igbo adịrọ happy na Obi Kubana abago APC. You will not go that side. O na-ekwu ya ọ dị ka support ndị Igbo niile ngwa Obi Kubana je banye party ya. Obi Kubana je banye party ya. Ojezi asị gị unu si n'ife okwuru bụ eziokwu na enwere sense. Na ebe ọ nọ wee mara kedu post Obi Kubana ji o ya ejiwe negotiate maka Mazi Nnamdi Kanu Mazi Nnamdi Kanu because of that simple post e nyere ya. Ọ sị gị no negotiation and ọ bụrụ ọgụ no negotiation if you give me this I enter this. So once position Obi Kubana ji na APC even APC members amara onye Obi Kubana ka o ya ejiwe negotiate for freedom of Mazi Nnamdi Kanu. So this obere position once position Obi Kubana ji APC ka ọ ga-eji wee kpọrọ ntebụ ndị APC. Okay, mgbarapụrụ Mazi Nnamdi Kanu kunu wee nye m that position akwa. Kunu fu ebe a na-awogbu unu. Kunu fu ebe a na-awogbu unu. Gwagodi position Obi Kubana nwere na APC a ọ ga-eji wee kpọrọ ntebụ meeting. Ka e wee rapụ Mazi Nnamdi Kanu. Unu echena kesi Mazi Nnamdi Kanu bụ ga-egotere bụ mmiri na bus stop. Ọ ife unu che. Tupu atụọ Mazi Nnamdi Kanu o mere ọrụ na kọtụ si na Britain agbagbu unu tụ ọmụ nga. Onu na anụrụ ya. Onu na anụrụ ya. Tupu atụọ Mazi Nnamdi Kanu onu na anụrụ ebe ọ so na England. Okay, Mazi Nnamdi Kanu ji passport on England. So Nigerian government esikarị gị gang government tụọ Mazi Nnamdi Kanu nga. So Nigerian government sikarịsịrị UK government Mazi Nnamdi Kanu ji their passport atụọ Mazi Nnamdi Kanu nga. O ifu na akọwa. Ajụ ka nna ajụ. So Nigerian government esikarị go UK dị ike. Mazi Nnamdi Kanu ga-eju ejide passport ndị UK atụọ ya nga na Nigeria buru ya eburu na Kenya enwere ibe UK ekwu. UK akwara ụkwara. UK akwara ụkwara. Onye pụta ọkparịa ndị Igbo. Onye pụta ọkparịa ndị Igbo. Onye pụta ọkparịa ndị Igbo. Gịnị ka ndị Igbo mere? Kedu n'ife fụ ndị Igbo mere? The same our politician unu si na fa bụ boy to Fulani. So boy na-agwazi ọga onye ọ ga-ejide na onye ọ ga-alapụ. So boy na-agwa ọga onye ọ ga-ejide na onye ọ ga-alapụ. Agwara m unu enwere some politicians na-achọrọ ka Mazi Nnamdi Kanu pụta. But ọ bụrụ those people bụ ife chi Mazi Nnamdi Kanu. Nwanne m ma dị angry with ife that guy ikwu. This is meju wee dị angry with ife that guy ikwu because na gị nwanne ede comment ị na-alala ụra. Ifuru otu ịnọkịta enwere ife gbasara Igbo ịpateki go onye si nke mgbe amụrụ gị nya me ihe ejuwe na this comment. Enwere ife gbasara ndị Igbo ịpateki go onye nya mere mmadụ ga-eji wee pụta onye a na-ekwu ife kedu steeti o si. Dama na ke steeti Dama si ka je na-efe na that steeti. Ka je na-efe gọvanọ na-eme na that steeti. Gị mere na Dama na-ekwuru okwu. Gịnị mere Dama na-akwuru ife afọ kedu steeti o si ka je na-efe na-eme na steeti ya. Why must they always talk about Igbo? Mgbe onye ka ifugoro anyị Igbo manụ tukwuru na social media na-ekwu maka ndị Edo steeti. Mgbe onye ka ifugoro onye Igbo ọ pụta na ife focus bụ ikwu maka ndị Yoruba. But they can never face their problem. Ọ mgbe ọbụla fara put their problem na-akọ maka ndị Igbo. Are we their problem? Are we their problem? Mgbe ọbụla ife onye Edo steeti ọrụ n'ịntanetị chọwa onye Igbo ọ ga-akparị ọ kparịsịzi onye Igbo ọ wara afa Mazi Nnamdi Kanu wee gbaga okwu. Ọ kparịchazie ndị Igbo wara afa Mazi Nnamdi Kanu gbaga okwu. Kedu na ife ọ bụ? Obi Kubana be a single Igbo man baro APC. Kedu ka o si gbasara ndị Igbo niile entirely? So those ones nọ na nga amara n'ife ndị nke egburu egbu fa makwuru ife because na Obi Kubana basi APC. So abụrụja na ndị Igbo niile anago n'iyi geneze akwa Obi Kubana ba APC ọ gị ba APC ọ gị ba APC. Obi Kubana na onwe kịta na ba na APC agbapụta Mazi Nnamdi Kanu kpọpụta Obi Kubana si na any the position na fana na Igbo
Can onye ndị mmadụ ga support Obi Kubana ka ọ bụ Mazi Nnamdi Kanu? So what is your problem? Onye ọbụla na-akpati ndị Igbo, onye ọbụla ifutugo m ebe ntukwu anaba na-akpadi onye Edo steeti gwa m. Ọ bụ na ifutugo m ebe ntukwu na-akpadi onye Edo steeti ka m gwa gị ndị Edo steeti onye kpadigoro ndị Igbo. Ka ọ bụ ụmụ nwaanyị ndị befa nọcha n'ịntanetị ife na-ekwu maka ndị Igbo. Ijuzi onwe gị ajụ ụmụ nwoke befa ọka anyị mma. Enwe one girl sef a na-agba ụwa Sofia. Mgbe Mazi Nnamdi Kanu ka na-eme broadcast otu a ka onye apụta ọna na-eme video na-agba ndị be anyị onye unufu rapụrụ onye ka o jekwuru ndị Edo steeti beba ndị be anyị na-akparị m because of that girl. Finally the girl after kita na-akparị Mazi Nnamdi Kanu na-abụ nwunye Mazi Nnamdi Kanu achawo. Why are they not talking about their sister and medicine? Jenu chụọ onye na-azụ ụwa Sofia ma ọ bụrụ na agbara onye na-ekwu mgbe m na-agwa ndị mmadụ na ụwa Sofia na n'iyi chefuo na ụwa Sofia ndị Igbo na-akparị m si m mechie ọnụ na the girl bụ hardcore na the girl na-agbasi mbọ ike tata the girl na-apụta opuru si na nwunye Mazi Nnamdi Kanu mere nka. I nwere ike ịfụ that girl ebe ọ na-akọndem edomen. I nwere ike ịfịa amamife ụmụ nwoke ndị Edo steeti na-eme n'Europe ụmụ nwaanyị fa. Why are they not talking about it? Gịnị mere na fada ekwu ya? Onye Igbo ofu onye Igbo mezie something anyị niile na-adatara afụ ya na Obi Kubana bara APC asị Obi Kubana bara APC. Afụtụgo m ofu Obi Kubana anya mbụ mụ na Obi Kubana ekwutu n'okwu mbụ ọ baa APC mmadụ taja ọrịa na-akpadị m otu ọnụ nọkịta because of ife a na-adọtụ mere onwe ya na akpanya nwe mmadụ abịa ọrịa na-akparị mwe. Nwanne geenụ m ntị, Obi Kubana chọọ Odinelano buru Tinubu n'isi. That is his business. Mmadụ abeji ewe bakpadị mebe ntukwu ebe ata afụ etukubana na-ata afụ na-agbara onwe m mbọ. So whatever Obi Kubana na-eme ọ na-eme ya na-abịa ọ na-eme ya na-aba ndị Igbo. Ọ bụrụ spokesperson ndị Igbo kebụzuru ya kwụsị ife unu na-eme. Gwa m ndị dị together as one. Gwa m na Nigeria kedu tribe dị together as one. Gwa m na si unu adịrọ together as one. Ndị Yoruba dị together as one. Bụ Tinubu wee chụpụ Osinbajo. Tinubu wee chụpụ Osinbajo wee jebụrụ president of Nigeria. Ọ bụ na onye Igbo gbagote ego na eji chụpụrụ onye Igbo dị young mgbe Tinubu chụpụrụ Osinbajo unu ka dị na-abịa akpadị ndị Igbo. Tinubu gịnị mere na ọ rapụrụ Osinbajo na onye Yoruba mana Tinubu sịrị mba ifuru power ọmụ ga-ewe Osinbajo go home. Ọ bụ na onye Igbo mere datin unu akpadịba ndị Igbo niile ka Tinubu mere datin unu chenle mechiri ọnụ. What is your problem? What is your problem? Ndị be anyị ka nna junu kedụ ife bụ nsogbu unu? Mgbe ọbụla ndị Igbo kedụ ife unu mere? Nwanne akwa ifuru otu anọ enwere m ike ikwe anybody ịkparị ndị Igbo ka mgbachi nkịtị. Onwe individual onye Igbo mee something single that person out and talk about him or her unu akpọkasị na ndị Igbo niile ọnụ. I will never accept that. Kedu na ife mgbe ọbụla ndị Igbo you are just a big time fool. Ekwere m ekwe. Yes, abụ m a big time fool. I accept. I'm not arguing with you. 100% I accept. I'm a big time fool. But I want to make it watching kitty. An individual only Igbo make something. Mother be generalize the Igbos. I will never accept that. Only give to no need to waste time about them. If I'm on your chori, on your boy, if I join a simple question, you can't answer. Age the Mazi Nnamdi Kanu. After seeing Age the Mazi Nnamdi Kanu, all Igbos are quiet. They are not doing anything. They are not doing what? All the demonstration are they making the name here. Demonstration are they more on the Igbo name here. Imamado na babu. Imamado na turungadia. If they sit no one defend them name. If they sit no one defend them name. One the lapot unde na baria baranze. You people should leave them alone. Lapot unde na baria baranze. Open if you go an Igbo man, okay, enwe one girl, onye Edo State, yana dia, na-eme content. Obia na social media, wee sị na ụmụnwoke ndị Igbo niile, na aladu with obere nwa. Enwe m that video, nka epost that video. Mmadụ sendịrị that video save. O mere ọnụ wee sị na 99.9 ụmụnwoke ndị Igbo na aladu with obere nwa.
Imagine. An Edo woman mere on we're saying na 99.9% Igbo men na ejekuru ụmụaka na-adụfe aka n'ike. Na nke a bụ ife ọma na mmadụ ekwesịrị igwe ya agwa. Enwe the video. An Edo woman, a married woman for that matter, but I not condemn the whole Igbos. Because of that time, one man, nwunye jejesi asị na the man na nwunye aka n'ike. Ya na nwunye na-adọrọ na mma. Emecha nwunye si n'ife okwuru ba asị. Ka onye Edo steeti ju ebe na social media si 99.9 ụmụ nwoke ndị Igbo na-awụ obere nwa aka n'ike. Maazị ụtụtụ ọma. Ọ ife ka mmadụ bịara ọnụ bịa kwuo. Ọ bụzie na enwe onye Igbo ime mee that time. Isi n'ife nwa kwa bụ eziokwu. After all, that guy mere ya. Or they call all them other places. An individual may single that person out. I will not accept it. I will not accept it. Abiola gini mara Abiola. Gini kan di Yoruba me. Or the go we Abiola na kan di Yoruba adere. Mgbe wuru Abiola ị ga-asị na ndị Yoruba enyere support to onye gburu ya. Ị ga-asị na ndị Yoruba enyere support na ndị gburu ya. Gịnị ka ndị Yoruba mee? Why are they not talking about it? Why are they not talking about it? Ị ga-asị na enwere ndị Yoruba akafa dị n'ime ya. Why mgbe ọbụla na-akparị gị dị happy? Because we are not united. Gwa m ndị Yoruba dị united. Obundi Yoruba na Nigeria the united. Luo mandi Fulani na-achụ efi, they are not united. Obu na ndị Fulani na-achụ efi dị na mma. Those ones na-achụ efi eje mebisi ife ndị mmadụ. Some of them agwọ na-atagbufa n'ime ọfịa. Cobra na-atagbufa fa anwụọ. My question bụ, gịnị mere na ndị billionaires ndị Yoruba, gịnị mere na ụmụ fa adịghị achị efi? All the governors, senators, ministers, businessmen in the Fulani, gini me no umufa ade sa achiefi. Can you answer this question? Umufano na Saudi Arabia, umufano na US. Akwande Fulani o na na fana US adoro na mwa Western education. Some of them umufano na US. Ga Switzerland, ga UK. Ena furu those ndi Fulani na politics na Nigeria. Umufano na UK. Agwa akwụkwọ. Then ndị nke na-achịzi efi akpagharị emebisi ife ndị mmadụ. Echi mmadụ apụtasị na ndị Fulani afụkọ onwe fa n'anya. Fa furu onwe fa n'anya, gịnị mere na ụmụ fa nọ na UK esoro achị efi n'ime ọfịa? Cheki ndị Fulani niile na-achị efi aga n'ime ọfịa. Ihe afụ na fasi from a wretched home. Gịnị mere na ụmụ fa? Okay, anyị na-afụ ọnụ ka na-akpọpụta ofu onye Hausa maọbụ onye Fulani na North. O gotesia ife eji apọrish shu na-eke ndị youth. Ụmụ ya nọ ebe a, gịnị mere na ọ dekenye ụmụ ya? And gịnị mere ụmụ fa ji eje akwụkwọ mana ụmụ ndị afọ dị poor ada eje akwụkwọ? Asị gị ndị Hausa they are united, they have one voice. Gịnị mere ụmụ ndị big man ndị Hausa ji eje akwụkwọ, ndị poor ones abụrụ ama jiri na-akpa ya na street ebe ọbụla fa nwere love n'ime fa? Can you answer that question? Mmadụ ga-akwụ 50,000 pounds 70,000 pounds nwa eje UK. Ọ pụtazi obute tebụl tukwuru ana sie rice wunye n'ime ya, bute anụ wunye n'ime ya, ndị ọzọ aja fetukwuru ana na-eri nri. Ndị ba ya afịa these people they too love themselves. Gịnị mere na omense ndị atọ school? Gịnị mere na omense ndị atọ school? Ka nkọwarụ gị the topic bụ ọ bụ na ị marụ. The topic bụ na enwe nwa onye mfụ amara mmụọ onye Yoruba, amara mmụọ onye Benin. So na ọwa ọtụrụ 11 million pounds. Listen to me. Na ndị Igbo pụta fa na village rụọ nnekwu ụlọ na operation ndị mmadụ kpọrọ security na-agagharị na nyanwa dị richer than so many Igbo people, mana ọ dagba security agagharị. Na otu Obi Kubana nọ kịta na Obi Kubana kwesịrị ịgwa federal gọọmenti ka etukwu na round table ererizie Mazi Nnamdi Kanu tupu o were na position. Ọ na-akọwa na ndị Igbo na n'iyi, some of you na-ekwete ya. So my question to you, kedu position Obi Kubana nwe oge eji wee mee ọrụ wee sị ka etupu na round table wee release Mazi Nnamdi Kanu because of this thing akpọrọ ya tụkwasị ogbu n'isi si ya na ọnya ma bụ ife nwa na South East ya nwe position ọ nwego na. Then ndị Igbo nke na-arụ nnekwu ụlọ na their village kpọrọ security na-akpagharị. How is that man's business? Kedu ka o si wee gbasara the man? Eche m onye ọbụla kwesịrị ifesi ebe o si. Ọ bụrụ Igbo onye Hausa, challenges na-efesi ga-asọ onye Hausa, talk about it. Ọ bụrụ Igbo onye Yoruba, challenges na-efesi asọ onye Yoruba, talk about it. Why are they always talking about Igbos? Igbo youth ọ na-ata afụ ruo ka youth ndị Yoruba.
Igbo youth on atafu, look at youth in Hausa. Why are they always talking about Igbos? Can they talk about themselves? If that's say, Igbo don't love themselves. Igbo Afro Wefaranya. Igbo Afro Wefaranya. My question to you, can the Furo Wefaranya in Nigeria? On the Fulani? Unachandi Fulani Furo Wefaranya. Unachandi Fulani Furo Wefaranya. Oi feature. Oi feature. Ndi Fulani na chi efi aga n'ime ofia. Gini me na umu ndi big man ndi Fulani ada chi efi aga n'ime ofia. Can you answer that question? Fauta kwanu, if I go for anya, envy and jealous. Chichi yeso kwa na kuchacha na kwa mfu mu anu man ndi bo na support those people ona aguma akwa. Ona aguma akwa. Edo youth are they better than Igbo youth? Why can't they face their own problem? Yoruba youth or can the youth ndi Igbo agbampo? Ndị Igbo bụ the only tribe enwe na Nigeria furu onwe fa n'anya. Mma na azụ afịa wee gaa na village wee jekpọrọ a wretched guy. Family ya dị poor. Onye ọbụla dị poor. But you ọbịa serve am. After some years mepere ya shop nye ego si aje asụma nke. Amagodi na enwe ndị ọga na setụrụ. Anyị magodi na enwe ndị nke dị alụ na setụrụ. Mana enwe ndị nke setụrụ. Ichere ọ dị isi. Ichere ọ dị izi ije kpọrọ mmadụ ị na-amarọ si abịa nọrọ ka gị na azụ afịa unu azụcha afịa satụrụ ọja sụba nke ya. Afịa ndị Igbo na-agbata ata akwụna ofu onye bụ ụzọ wee jee afịa ruo ebe afọ bụ n'ụzọ ka o tinye onye nka onye nke etinye onye nka onye nke etinye onye nka. Oke ka njụọ gị ajụjụ ndị Igbo enye 20 ịmaka that 20 pounds asị na-enyere ndị Igbo ọ na-abụ sometimes ọlọgọrọ dị m ka asị because I'm a wonder ka eke esi esi na-enyere ndị Igbo 20 pounds after the war. Tata ndị Igbo enweghị ego. How? And the mafia say ndị Igbo 20 pounds. Enwe ndị Yoruba nwe 20,000 pounds that time. Enwe ndị nwe 50,000. Enwe ndị nwe 1,000. Enwe ndị nwe 3,000. So kezi ebe those people no. Ma ndị Hausa nwechara ụdị ego mgbe enyere ndị Igbo 20 pounds. And mana 20 pounds a na-ekwu enyere ndị Igbo bụra agwa ndị Igbo nwe itere isi ka enyere na ọ bụrụ otu ihe nọkịta enwe onye ma onye Igbo ewe 20 pounds nye gị. I don't know if you people are getting the point. Ị na-anụ na enyere ndị Igbo 20 pounds. Ọ bụrụ kwa onye ọbụla bụ onye Igbo ka enye 20 pounds. Ndị enye bụ ndị Igbo like ọ bụrụ ife dị ka ndị otu obi kuba na fa. Akwa ụdị ndị a ka enye 20 pounds mgbe ị na-enye ndị Igbo 20 pounds. Ọ bụrụ kwa otu onye nọ kịta ị na-agba ya dị na street ka agbata gị mgbafe nye gị 20 pounds. Akwa asị enyekwa gị 20 pounds. Ị na-anụkwa na enyere ndị Igbo 20 pounds. Enyekwa my father 20 pounds. Enyere my father 20 pounds. Even your father enyere ya 20 pounds. Ka ị marụkwa. Ndị a na-enyekwa bụ ndị a na-anụ afafa before ọgụ ebido ama na ndị dị otu a na onwe ka o si wee akwa ndị a ka enye 20 pounds o. Ime echeba ọgụ a ngwa jụọ onwe gị ajụ Igbo kpọrọ onwe fa asị. Mgbe fa na-enye 20 pounds enwe ndị Yoruba nwe 10,000 enwe ndị nwe 20,000. Tata gaa na Yoruba land gaa na be ndị Hausa gaa na Edo steeti kedu ebe ka wee dị develop ọrụ ana Igbo megide na ụtụtụ ọma ọrụ ana Igbo. Gaa na Yoruba land gaa na obodo ndị Hausa gaa na obodo ndị Yoruba gaa na ebe Edo steeti kedu ebe ndị youth ka wee na-eme ọfụma ọrụ na ala Igbo. Ndị a bụ ndị enye 20 pounds and 20 pounds erokwa onye ọbụla. They did not give my father chichi. My father so wee nụọ ọgụ agba my father egbe ọ gbara nnukwu ọ yagidere ya wee nwụọ. Ejima my mother bụ ejima enwu duru ndị war mgbe a na-anụ agha ọ mgba ka ejima my mother nwụ. Enyere my mother 20 pounds. Megide na ụtụtụ ọma oke mmadụ. Enyere my mother 20 pounds. So jụọ onwe gị ajụ mgbe afa na-enye ndị Igbo ụfọdụ 20 pounds. Enwe ndị Yoruba nwe 100,000. Enwe ndị nwe 10,000. Enwe ndị nwe 5,000. The same thing ka ọ bụ Hausa. Gagodi na Yoruba land gaa na village ndị Yoruba. Why are they not talking about them? And then when onye Igbo nọ na power kemgbe a mụrụ mụ na gị. Even self after saying na Mukari Mafia, Zik of Africa, Zik Emolobo president of Nigeria. Even Zik bụ that type boy because enwe prime minister ka enwe power ka ọ dị kịta otu a Germany nọ kịta. Enwe chancellor na Germany, nwee president na Germany. But of the president in the Germany enwe ife ji eme. Enwe do onye ma no no dịka oda man self amakwo dị mafia enwe ife ji agboro.
kansụl karịrị ya. Otu aka ọ dị mgbe a na-agụ na Zik bụ president na Nigeria. Enwere prime minister ka Zik wee nwee power. Enwere any decision Zik ga-eme ka iwu mgbafa president of Nigeria. All prime minister na-eme everything. Ọ dị ka Israel. Enwere president of Israel, Benjamin Netanyahu. Ọnụ na ma na enwe president ndị Israel. Ọnụ na ma dị. But in mafia, if you get, you don't go anywhere. All to a Zik is well known by Nigeria. But some of you don't know. Anyachi by Nigeria. Never not that. I'm not able to give me a Kumaka in Bobna. We have paid our dues. Ndi Bobo gets what them born Nigeria. Edge the Mazi Nnamdi Kanu. Ndi Bo Pugide Mafia. Ndami abebe Mazi Nnamdi Kanu. Ndi Igbo kwechiri. Imamado na gbagburu be Mazi Nnamdi Kanu. Ọ bụ na ndị Igbo afụrụ onwe fa n'anya ka ndami bịa fa agbafuchan asịsị kpụrụ Mazi Nnamdi Kanu. Obi Kubana ba APC. That is his business. Mmadụ emeji ebe na-akparị ndị Igbo. I will never accept or keep quiet when an imbecile is insulting Igbo people. Enwe m ike ịgba nkịtị. Abụ m ezigbote nwa afọ Igbo. And in Igbo I stand. Ịmana mgbara unu wee sị unu na abụ m onye Igbo first tupu even ma Biafra aka m fe Igbo n'anya karịa Biafra. Ịmụ na amara Igbo nke m abago m isi. Igbo nke m abago m isi. Ihe agụcharụ m Igbo tupu igụọrụ m Biafra. Kwuru mara ka Igbo nke m na-emetụ. Nwanne mgbe m na-etoite as everybody sọsọ Igbo ka m na-asụ. Ebigo m n'Imo steeti, ebigo m n'Abia steeti, ebiena m n'Enugu, ebiena m n'Anambra, ebiena m n'Ebonyi. Enwere any other place na Nigeria ma ọ gbara nze biko. Enwero na nji anya m wee fụ mụta na Mohammed International Airport bụ mgbe m chọrọ ije obodo Igbo. Na nji anya m wee fụ Abuja na m chọrọ ije change passport m mee n'Enugu because n'Enugu ka na-emeta passport. Emecha m chọrọ ije change ya enwe fake visa etinye na passport m asị na m eje Abuja. Onye bara nje na Abuja n'ụwa. So we never accept anybody but in Igbo for any reason. For any reason. If we Igbo first. If we asikita na Biafra ga abia tata mana na ama na asu Igbo megwe. Kuru we man Igbo nke ma bago isi. Igbo first. Anything no na ekwu no ụwa. Igbo first. After ekwuchasiri Igbo we ekwu ndị nke ọzọ. Igbo sa betray as how? Inwe ike igwe m oto ndị Igbo suwe bụrụ betrayers inwe ike ịkọwara anya. Apụtasị mmadụ asị ka Igbo sa how? Kedu otu ọ bụ? Abiora bụ onye Yoruba egbuo ya. Esi m n'aka ndị Yoruba adọrọ na Abiora egbu. Mgbe afọ federal gọọmenti na federal na-eme ife afa na-eme. Ịmụrụ na ndị Yoruba na-esufere imi n'aka federal gọọmenti. Ọ na ịmara ọdị na ndị Yoruba na-esufere imi n'aka federal gọọmenti. Enwe mbọsị iwe were nwa fera ọ bịa na social media kwuo obere na kpukwa. Sị na o mee ya ọnụ kwuo efe ndị Yoruba mere nne ya. Ọ sị na okwu efe ndị Yoruba mere nne ya. Botu na ada afịa. Always Igbos. Mazi Nnamdi Kanu eji. Ọ sị gị Igbos bitere ma keke bi Igbo ịmakwa ife. So okay, so iso. So I can't get the name of Mazi Nnamdi Kanu. Ima ka ngwu na eziokwu if stupidity of a black man ọ na-abụ nnọkọta na-asị ụwa m ọzọ chukwu ka m bụrụ krokodil kama mma bụ onye ojii again. I'm proud Igbo onye Igbo mana ifuru this skin onye ojii ike ya gwara because you people cannot reason. So enwe ndị Igbo one ma one rụkọ with the federal government wee jide Mazi Nnamdi Kanu ọ bụrụzia na ndị Igbo bụ betrayers. Abiola egbu ọ na-aka ndị Yoruba adọrọ ya. Ọ na-aka ndị Yoruba adọrọ ya gbasara Abiola. Gịnị mere na ide ekwu na Yoruba are betrayers? Gịnị mere na ide ekwu? Chineke gbakwa gị ọkụ. Amụ enigwe magbukwa gị. Mgbe ana Igbo dokwa gị. So enwe ndị Igbo mmadụ one ma one rụkọ with the federal government. Onye Igbo onye ọbụla tawazi afụ because na enwe few people. The same way tupu ewe me Abiola ife mere Abiola ọ na ịma na aka ndị Yoruba dị ya. So why are you not talking about that one? Ka ọ na ịnụrụ maka ife mere Abiola. Ọ na ịnụrụ maka ya.
This man ana body bora ige. Akwa Yoruba ka obody self. Gini me the man. E ya sina ka ndi Yoruba dere. E ga sina ngori gbasara ndi Yoruba ni feme bora ige. Gini me ni de ku maka Yoruba. Enwere aka ndị Igbo mmadụ na-abụsi weje rụwa something. Ya abịa Igbo na ani ifu a na nne mara onye Igbo. Ọ sị yes n'eziokwu Igbo are not one, Igbo are not united, Igbo are not nka. Ndị Yoruba dị united. Ndị Yoruba dị united. At least I na ndị Yoruba na support Peter Obi. So ọ bụ na ndị Yoruba dị united, enwere ndị Yoruba person kwesịrị na support Peter Obi. Fajene kwesịrị na support Tinubu. Mana enwere ndị Igbo na support Peter Obi. Enwere ndị Igbo na support Peter Obi. And ndị Igbo and ndị Yoruba ada agbodo ozu ọsị na support Peter Obi sabo na befa. Mana ọ bụrụ na ndị Igbo obere ife Igbo akpọ gị sabo. Apụta kịta onye Igbo support ya APC ọ bụrụ a crime. Ọ dị ndị mmadụ kọfa jide onye Igbo a ka erie ya na ndụ. Mana ifuru ndị Yoruba pụta openly support wa Peter Obi. So why are they not uniting with their brother? Can general support Tinubu? Ajoka na June. Asị na ebitru Mazi Nnamdi Kanu. Onna gị bitru Mazi Nnamdi Kanu. Onna gị. I'm very disappointed in you guys. Why won't you be disappointed in us? Why won't you be disappointed in us? Because the truth is always bitter. In my head, stupidity of a black man na agwa. So, where can the Igbo na abụ? Swear local with federal government. So, Oboziano ndị Igbo between Mazi Nnamdi Kanu. Other millions of people standing for Mazi Nnamdi Kanu. You are not talking about them. You didn't see them. If only 2 people or 3 or 20 now local with the federal government. 85%. Either this thing again, 80% of ndị Igbo broke Ogman is one of them. Either na 80% ndị Igbo be betray ya broke Ogman is one of them. Can you an example? If you travel in Nigeria now, maybe can Bamorogi or Moborije can call you if a man. Ejem Malaysia. Luena Malaysia, Ndibo Judem, Guemu Wayo. Sanaya Promo gonna rear my money. Njaja Bafogo, Fasana I seen a 26 story where to fum. Nskanso go when come and die to fum. So one now wearing a street. And what a moon even na Malaysia, Kuara Rumbo. Wherefore one guy and a way jig. Where Kochari and Subum, watch about that and where Kochari and Subum. If that guy were born where na beer. Bidding and care. Adama Kugun, or go in your name. So my question, Keta. Mother Pata singing you afro with Fananya. In Chetendi won't keep room where you. Only you won't keep what as a canon bedem na beer. Get a Kamikuma Konyanka. Achon Kuruza Majua. Achon Kuruza Gori Majua. In Chete. I'm tired. It wouldn't make him these people. They can't think, they can't reason. They can't think, they can't reason. You don't like the truth. Some the question on Joroge. Only Igbo na Purumego na Malaysia. Another Igbo person, can you now tell me only Igbo on all brace with a comment? So tomorrow, Kita, Nsin Igbo Afro Ofananya. Chen come back, or come in with post. If we are going to post, can go on. Apataketa, otu ansu we nọrọ we je Malaysia. Ndị Igbo we jide m we napụ m ego. Onye Igbo ọzọ we nyerụ m aka kpọbata m na bia. So tomorrow mmadụ pụtaketa asị na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Ncheta ndị gwuru m wayo, eziokwu Igbo afụrụ onwe fa n'anya. Ka ekwana onye nke na-amara onye mbụ, mụ na ya esiri ofu steeti, ọ kpọbata m na bia, na-enye m nri, adị m akwụ ụgwọ ụlọ. Oro onye Igbo ka ọ bụ. So gịnị ka m na-ekwu maka ọnya? Can you answer that question now? So after that guy show me kindness, gosi m ịfụnanya, mpụtakwa mmeghe ọnụ si na Igbo afụrụ onwe fa n'anya maka ndị nke mee ma ajọ ife. Then ndị nke mezi ime ezigbo ife, nchefuo ndị nke a, o ife unu na-eme. O ife unu na-eme.
chefuo na enwero obodo ị ga-abịa n'ụwa ka a ghara inwe ndị mmadụ one ma one nọ n'obodo a ga na-eme ajọ ife nwe ndị nke bụ ezigbo mmadụ. Gaa na Yoruba land, enwe ndị Yoruba ga-abụ na asị kịta ka egbuo hafụ ndị Yoruba nyefee ego fe kweta. Ị gaa na be ndị Hausa, enwe ndị Hausa ga-asị ka egbuo hafụ ndị Hausa nyefee ego fe kweta. Nwe ndị nke ga-asị no. So if ndị nke ya asị yes, chetakwa maka ndị nke ga-asị no. Ọ bụrụ megide ọsọ na Christian mindset, nwanne ife unu na-eme na-agụ akwa. Okay, can you tell me ndị furu onwe fa n'anya na Nigeria? Ọ ndị Yoruba furu onwe fa, ọ ndị Hausa? Can you obere example? Enwe one lady onye Yoruba na-eme film. The girl bụ ndị kwara, onye ọbụla m ya. Enwe one girl onye Yoruba na-aya arụ n'ụlọ ọgwụ. Mgbe aka na ọgwetụwa ndị Yoruba egwu. The girl wepụta wee na-eme video wee na-ayọ ndị Yoruba na-akpọgasị afa ndị Yoruba nwere ego biko zie n'unu. Bịa na weta ego ka agbọrọ isi ga-ejebe ụlọ ọgwụ. Bịa na weta ego ka agbọrọ isi ga-ejebe ụlọ ọgwụ. Ndị Yoruba atụrụ ego. O ruo mgbe the girl nwụọ ọ gaa n'ụlọ ọgwụ jee mee video si ya na ọnwụ mgbe bịa nta ya. Mana okwuru ọra onye Igbo ga-apụta kpọpụta mmadụ onye Igbo eji ofe eze akụ Roseus kpọpụta onye Igbo ka atụọrọ ego under 24 hours atụta nnekwu ego and anya fụrụkwa onwe anyị n'anya. Mana akpọpụtara anyị nwanne anyị nwoke nwanne anyị nwaanyị arụ adịrọ anyị atụ ego onye anyị ha na-amarọ. Mana nke ndị Yoruba akpọpụtara onye afọ yogide biko the person nwụọ. Una ifo search video ime anya ka ọ na-ifere. Mana ifere ala nke ndị Igbo ipike ọbụ bịa kparịba onwe gị. Ilebe nwanne anyị nwoke onye Yoruba scam ya na Dubai, onye Igbo help ya. Ọ na-abụzi echizi isi na ndị Yoruba bụ scammer. Enwekwa ndị Yoruba nke bụ ezigbo mmadụ. Enwekwa ndị nke Yoruba bụ ezigbo mmadụ. Enwe my friend je Nigerian embassy. Ruo ebe afọ ọnwụ ụgwọ kwesịrị ịkwụ. Kaadị ya ekwere arụ ọrụ, sọsọ kaadị ka ihe eji wee kwụ data ụgwọ. Onye mere ebere were kaadị ya wee kwụọ ya gwa be Yoruba man. Osi onye kedu otu esi transfer ya dị ego back osi ya mba. Mana onye anyị nwoke kịta na-agwa gị na onye Yoruba gburu nya wayo na Dubai. Mana enwere onye Yoruba help my friend na Nigerian embassy mgbe o ji eme passport. So efure gị nwa na-asị na Igbo afụrụ onwe fa n'anya, inwe ike ịgba m side ebe Igbo esoro wee fụ onwe fa n'anya. Anyị enweriri few individual isi enwere ike ịdị mma n'ụwa, ọ dị everywhere, even to your family. Abịa na family niile ọ bụrụ na unu ruru 5-4 anyị enweriri ofu nwanne unu. Sometimes unu na-awonder unu na onye anụmanụ nọ arrangement ya ka o yesi ọgbakọ na ọ ga-aba achọ mmadụ, mana onwe ike ọbụna ọkụ unu je wee nwee obi. Enwe ike unu na-eche aka nne ọ na-eche aka ekpe. Enwe ike ọbụna ọkụ unu wee dị brutal. Why not the same father, the same mother? Ọ nọdụrụ na your family. Ọ nọdụrụ na your family. Gwe ka nna jụgwa sị na Igbo afụrụ onwe fa n'anya. Ọ nọdụrụ na your family. Ọ nọdụrụ na your family. Ọ bụrụ na unu fọ na family unu, onwe ike ọ bụrụ nwanne gị nwaanyị. Enwe ike enwe ka ife si wee mee ndị ọzọ na-aba mba. Onye afọ na-achọ odo isi ka ọ pịagbuo the person. Why unu nwa ga na-ekwu ekwu n'ọnụ. Ya nwa na-achọ isi oge ji wee pịagbuo the person. Enwe ike ọsụ ya bụrụ na egburu mpụ unu. Unu na-asị ka unu gbugara egburu mpụ unu. Enwe ike enwe nwanne unu gasị lapụzi ya n'ọnya. Ife mere emego. Akwa ịma na ife mere emego. Onwe family ọ ụdị ife anadọrọ. So werizi ya wee marụzi ya Igbo how many millions anyị dị. Mmadụ one ma one mezi asọntị unu apụta generalize ya Igbo niile afụrụ onwe fa n'anya. Mazi Nnamdi Kanu enwere anybody ndị gosi nwu ga-egosi. Ọ bụrụ Mazi Nnamdi Kanu bụ onye Yoruba. Ndị Yoruba ama stand nwu Mazi Nnamdi Kanu ruo efe ndị Igbo stand Mazi Nnamdi Kanu ruo taa. Ọ bụrụ na onye bụ onye Yoruba fama stand nwe. Fafụ ndị amị fụ ndị polisi atọchọ mmadụ one ma one ma one gba ndị agba ịmaka ife na-aza na ndị mmadụ pụta ka eme demonstration ndị amị agbagbu ofa. Yet ndị mmadụ aka asị na fa na-apụta ndị Yoruba emenwe. Why are you not talking about it? So love ndị Igbo gosiri Mazi Nnamdi Kanu ekwesịghị ime unu ka unu mechie ọnụ. So ịfụnanya ndị Igbo nwere ebe Mazi Nnamdi Kanu ekwesịghị ime unu ka unu mechie ọnụ mana unu dara iberibe. Enwere any woman be ifoto Mazi Nnamdi Kanu nọ na ndị Igbo agbago mbọ karịa ife kwesịrị ịgba n'ebe Mazi Nnamdi Kanu. Fa anwụ ife na fa agbafego mbọ oge. Ife mere iji asị na ndị Igbo bitere Mazi Nnamdi Kanu bụ na ị na-ana iyi ibe efuru efu ibe okoko ibe akara ogeri ibe ofeke. Ndị Igbo bitere Mazi Nnamdi Kanu. Ndị nke standịrị Mazi Nnamdi Kanu bụ ndị Hausa. Mba, ndị na-ekwu okwu Mazi Nnamdi Kanu everyday n'elu ụwa chifo. Akwa Megizedek nọ n'Ọstra mgbe ọ bụla na-eti mkpụrụ Mazi Nnamdi Kanu, o tinye na Facebook, o tinye na TikTok, o tinye ebe nwe.
Oburu onye Igbo go onye Fulani. Mba oburu onye Igbo. Acharugo ga-eje China ibi ajere ije zụ afịa. Orukwe bafọ na emecharukwa video kwu maka Mazi Nnamdi Kanu. Akwa onye Fulani go. Mba akwa. All because you do nana. Ida afọ effort ndị ọzọ. Ida afọ effort ndị ọzọ idinere ana. Igbo afro onwe fa n'anya. Ichete one girl inyere ego si anya bịa ka ịla ya. The girl abịara ọsị. Si yes Igbo afro onwe fa n'anya. Because he send the girl ego moto. The girl abịara. He condemn one. Enwe nwaanyị yana boyfriend ya na-eme emecha the boy alapia je chụwa nwaanyị ọzọ. O cheta that thing. This boy, he abandoned me. Hey, Igbo afro onwe fa n'anya. Arụ adịgwu unu. Are you people okay? Makubue unu. Ndị Igbo furu onwe fa n'anya. And even ndị Igbo stand there Mazi Nnamdi Kanu enwere onye other tribe can stand nwuru ya. Egburu Abiola. Ndị Yoruba na kpuo. Gịnị ka ndị Yoruba mee? Gịnị ka ndị Yoruba mere mgbe egburu Abiola? Can you people tell me gịnị ka ndị Yoruba mee? And fa furu onwe fa n'anya. Mba fa furu onwe fa n'anya. We jide the ancestral land lekọcha maka ego. Ịma ife unu asị na ka ngwa unu eziokwu ya. Unu asị Igbo can do anything because of money. Ịmụ na ama ife. Ndị Yoruba cannot do anything because of money. Mana fa na-ele their family house because of money. Ndị Igbo ne ga-ele family house fa ebe afa eniri mpafa na mmafa. Ndị Igbo ne ga-ere mana ndị Yoruba na-ele nke fa na Lagos. Nara ego tinye na Abacha na arụ under bridge. And nobody is talking about it. Unu ada ekwu nka. Ndị Edo steeti mma mmadụ ga-akpata nwa ya n'Europe si nwa ya kwụọ 40,000 euro. Nwa ọ mụtara n'afọ ka ọ ya akpọta obodo Igbo si anya kwụọ ya ụgwọ. And unu ada asị na ndị Edo furu ego n'anya. Unu ada asị na ndị Edo afụrụ onwe fa n'anya. Gwagodi m onye Igbo n'obodo Igbo ga-akpata nwanne ya n'afọ si ọbịa eme ọsị nke afọ ya nye ego. Onye Igbo kpọta nwanne ya ọ lapụghị ya. O ji wee setụrụ ya. Bụta onye Edo kpọta nwanne ya ọ setụrụbe ya. Nwanne ịbịagoghị ya. Ya akwụ m ego onye dị otu. Why are you not talking about it? Obviously not Europe, joined in Europe. I've got so many cases in Europe. Ebe njo una de chono nwana mutaro nya. Fasem yeso. Nsia so mmadụ in Europe kwata nwe omo na Nigeria say anya bi obodo Igbo. Obodo Igbo say nwe akwa 40,000 euro. Can Igbo woman bi no obodo Igbo kwata nwe ya to Europe say nwe ya ngwa kwa mu go njuwa kwata gị. Can Igbo woman do it? Chineke ga-abụ unu niile ọnụ. Ana ga-eli unu. Akunu nwa na-abịa ede n'Igbo afro onwe fa n'anya. Ga mbịa Yoruba man unu ekworo. Ga mbịa Yoruba woman unu ekworo. Unu abịa na Igbo na-enye anyị nsogbu. Achọrọ m ka so many Igbo si na Igbo pụọ. Ka enwee space. Because ndị landlord na-etinyezi ego n'ụgwọ nọ n'ego shop ọ na-agụ m akwa. Because the people dị too much. Ọ bụ na ndị na-asị n'Igbo afro onwe fa n'anya ga-ana ife dịka Edo State, Yoruba land. Enwee enough space na Igbo. Nwanne Igbo politicians are standing for Mazi Nnamdi Kanu. Igbo politicians na ani mana ọ bụrụ kwa nche niile. Kedu mafia sinete enyi nne ya bara ibe. O stand for Mazi Nnamdi Kanu. RS Uti stand for Mazi Nnamdi Kanu. Ndị nke bụ ndị mma afafa. Onwe ike nwezikwa ndị nke ọzọ. Like enwere kere mafa nke nwa na na court ma Mazi Nnamdi Kanu jee court. Nke afọ Igbo politicians ka ọ bụ. Then nwezie ndị nke n'oru ntutu taa. Nafa ya emechara Mazi Nnamdi Kanu ife niile. So kedu ka anyị esi wee are you a politician? So can make na tafo if an Igbo politician never Mazi Nnamdi Kanu. Why would I suffer for it? Am I a politician? Akamodia, Okumodia. So Igbo politicians, some of them are not standing for Mazi Nnamdi Kanu. Majority of them. Let me say 80% or 85% of them Igbo politicians. Then can you see go ajuju? Igbo can say Frank, can you go? Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? Igbo politicians see majority of them are not standing for Mazi Nnamdi Kanu. So can you Ariziagua Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? You answer my question now. Nwanne emara agwabo na gị ihe etiri onwe gị. So otu isi wee eti onwe ahụ kifo defending ndị Igbo. Nna alalugodo ụra ịkpọte m gosi ebe onye Yoruba na-akpali ndị Igbo. Na ọ bụrụ na ọ na-akpali individual, mma be defending ndị Igbo. Yes. Enwe m ike kwụsị ya. Enwe onye Igbo mee something condemn that particular person. I generalize ya. I will never accept it. Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? Answer the question. Thank you. Okay, can you work at you? Hausa politicians, do they love Hausa people?
ndị politicians ndị Hausa ọfụrụ ndị Hausa n'anya achọ nke ịza m ajụjụ ndị politicians ndị Hausa ma ndị Fulani a fafụrụ their steeti n'anya answer the question go ka ibidogodo ebe a ndị politicians ndị Hausa fafụrụ their steeti n'anya as in fafụrụ their cities n'anya nọcha na n'ime steeti a n'anya ndị politicians ndị Hausa. Thank you. Major of Igbo youth are starting from Mazi Nnamdi Kanu. So, guess ka mmadụ ga-esi wee bịa na-akparị anyị because of even few Igbo youth me. Bịa ide Igbo youth are betraying mbrock waga na page. Inwa anwa ade this rubbish again. Ịma na agwabo na nge mbụ na ị na okay, ị na n'iyi. Ọ bụ na onye Igbo ebu ejuru gị afọ, nke m bujuru m afọ, not on my page. Ide this rubbish again and eri ozu gị. Igbo youth betray gị. Dangote. Mike Adenuga ebitreg ego ne ka inwe kemgbe iju epụta we foto 5 million once na account gị screenshot wa last time if 5 million na account gị send ya Igbos betray you Igbos if obroko chekwa SEO Igbos obroko na onwe onye Igbo betray no Igbos as ndị Igbo kwara na Igbo na-ebitray gị Dangote ata eze n'ugbo ego gị dị too much onye Igbo ọbụla pụta na obitray gị gafere Igbos amwere Igbo gbagbukwaa agị Igbos betray you I nwere ego sim na Igbos ọ bụrụkwa na enwere few individual ndị Igbo no Igbos o tikwada dechakwa ndị Igbo banyere gị ese na ya ndị Igbos analikwa gị agbabugo nke na ị mara ife Igbos betray you ego ne ka ị nwe kemgbe eji wepụta n'ụwa anya n'unu gafa gị ndị village unu ma onye Igbo even your cousins they know you ndị Igbos the insult is too much. That's why I don't want you on this page. Chineke kwa gone. If an imbecile there, na Igbos betray ya so many times. Who are you? And we can one for you go get a business or ego ma mmadụ na. Isi me Igbos by again. How much do you have? Oh, onye na-abari ndị Igbo. Oh, iso ndị na-abari ndị Igbo. Okay, echebu m ọsọ n'ihi ka ị na kịta ka mmakwu na ikporo onwe gị asị. Kịta ka mmakwu na ihe tikwuru onwe gị. Igbos betray you. Na enu ga na-ebitray. Mba na enu ga Dangote. Emeka Ọfọ. Tony Erumeru. Ego gị dị too much. Innocent. Onye Igbo mba ndị Igbo kwụrụ line. Onye rute ọkọrọ ego nke ya na-akụ gị. Onye nke akọrọ ego nke ya. Onye nke akọrọ ego nke ya. Ụnachi Igbo onwu na eziokwu. Geenụ m ntị ka m gwa gị. Na ị na-eme business. Onye Yoruba abịa. Onye Hausa abịa. Onye Igbo abịa ka unu mee business. Ife a business ka na-eme. Investigate onye Hausa, investigate onye Igbo a, investigate onye Yoruba tupu you accept to any of them. Ị na-eme business. Eji na because na ị na-eme business onye Igbo bịa lara ozugbo ichefuzi onye ọba sị ka gị na onye Igbo mee business. Ọ bụrụ ka esi eme. Abịa na business everybody be suspect. Ihe eche maka your own gain. So na ifuru onye Igbo bịakwute gị sị ikwu mee business onye Hausa bịakwute gị. Ihe na-asị onye a bụ nwanne m nwoke ngwa onye Hausa jebe ka mụ onye Igbo nwanne m rụọ ọ business ka ị chọrọ ime. Mee investigation. Okay, esi eme ya. Okay, esi eme ya. Ọ dị ka ndị agent na-eme visa. Onye Igbo ndị agent gbuo oge wee ime ife ndị agent ndị Yoruba na-eme. Ichefu na ọrụ ndị agent bụ arụrụ ana. Ma ndị Igbo nọ n'ime ya, ma ndị Hausa o, ma ndị Yoruba. Na ọrụ ndị agent bụ arụrụ ana. Ura na-akọ. Ndị amị na-abịa agbagbusi ndị mmadụ na Igbo, ọrụ ndị amị ndị Hausa. Majority ndị amị agabara nkata agba egbe tom bụ ndị polisi. Ọrụ majority na-abụkarị ndị Igbo. And nobody is talking about it. The Igbo akwifu kunra we okay we asem oh go na yebu nsogbu m gotere gị ring right. Akwụkwọ asị gotere gị ring right. Igbo gboro onwe fast. Igbo betray gị I wee bịakwute na Igbo man. Sim bịa gotere gị something. Gịnị mere Nigeria jekwa onye Hausa ma bụ Yoruba ka gotere gị ya? Okay. So mụ abụ onye Igbo ga-eweta ego m bịa gotere gị something. Ebe ọ bụ na ndị Igbo gboro onwe fast. I will not do it. I'm on the live video. I will not do it. That is in Guatemala. Buyareba and Igbo gboro onwe fast. Oh, the mentality inwe. Ipụta na the whole world condemn one the whole Igbos. Mana ị na-achọ ka onye Igbo help wagi. Why don't you go to Hausa or Yoruba man?
Why don't you go to Hausa or a Yoruba man? Na ndị Igbo kere ndị agụụ na-agụ na Igbo. Ndị Yoruba nwere ego kere ndị ekefa keke. Ya sị na enwere ndị Yoruba agụụ na-agụ during December time ha. Ị ga-asị na enwere ndị Hausa agụụ na-agụ during December time ha. So my question, why o ji wee bụrụ ndị Igbo? Ebe a na idiot. Isim so na na your message. Orogwu agwara m. Are you not the one that write it on the comment section here? Are you not the one that put it on my former live video? Ngwagiri ibe a very useless man. Twa! Eburu nwanne m njoge. Eburu nwanne m apụta open. Si na eburu ọsọ nwanne m. So Orogwu abịa dee na comment ebe na-eme live video. Are you not the one that put it on the comment mgbe si na-eme live video? Are you not the one? Orogwu na ibe a very bad man. Bia Kirian provide best. If this guy now want also from this guy. Before unu go unu eziokwu apata na be msu no mmadụ ba ajọ mmadụ mana unu for this guy 100% onye ba ajọ mmadụ. Unu for this guy na as the best. Amoro mo onye obu mana 100% my spirit never accept this guy. From day one, many people be online say my parents merufa something. They can testify man say ka fa debe merufia. But eru na nke this guy my spirit ekwero. Eru na nke this guy my spirit ekwero. Kito obia go wesim so na afu message, which message? Akwagu abia na live video. Otu isu we the comment ki isu we there. Kiti yi talk bia to yare ya. Agbangere iba ajo mmadụ. My spirit for one day never accept you. Anogom na live video yo gibiko put na my page. Put on my page, my spirit accept you, bro, woman being. And when something about you, they go well with me. I'm not me for that temple, but then when something about you, and they be blackmailer, they feed it. So you are seeing my message all this while. Aqua message in a deba. Aqua message in a then a comment section steady my name a video. Aqua message in a then a comment section my name a video. You can never be a good person. Or possible no wa. He gotta be a good person. Korean picture this guy for my urban name or no why you can never be a good person. My spirit accept through this guy. Anybody na bad in Igbo. My spirit no nya ade jeko. Igbo subit imakwa as odikito otu anu naketa ndela public say never na Igbo subit me. Meaning na nwebere onye Igbo nyere maka before. Meaning no the Igbo niile na afu na eme ma aja ife. Gosi na ipuro na ezigbo mmadụ. Because enwere onye Igbo ị ga-afụ okwu okwu wanyo. Nwa onye Igbo ị ga-afụ help wa gị all normal in life. I nwere ike ịfụ sọsọ ndị na-eme ga aja ife ma ọ bụrụ ibe ezigbo mmadụ. Ị ga-afụ onye ga-eme ga aja ife. Fụ onye ga-emerụ gị ezigbo ife. Ị ya na-atụ na ya atụ na nke gị ime ya ọnụ nwamba nsị dị ka ya na all Igbos betray me Dangote. Nwanne pụọ na my page. Go away from this page. Pụọrụ na my page. Pụọrụ na my page. My spirit accept roge. Ibe blackmail and iburu ezigbo mmadụ. My spirit accept roge. Oh, why would you do so difficult? Mmadụ si no chọrọ ogo na page ya. Pụọ. Juo una afun ga ebe na yo mmadụ biko ka ọ pụọrọ. Before una agbara nze nke unu ma abịa yo mmadụ biko ka ọ pụọrọ. My spirit accept this guy. Obi Kubana jejeba APC for his own selfish and personal reason. Or has nothing to do with Igbo. So when future you come about Obi Kubana, focus on Obi Kubana. And when you watch Obi Kubana, focus on Obi Kubana. And one now say and one you state una person Igbo afa. Una person Igbo afa. This or Friday or post like a where Mbosi is this important on social media. People are not happy. So, guess can they not happy? Ki is Weber, ne generalize a fanchadine. Eh? Oh, one you chori kumako bikubana. Face or bikubana. I does not we wafa. If I could do a bikubana bear, ego de involve. Ega for the involve, abo ego ndibo. Ego bikubana. Eba kunye de ega na account to bikubana. Obro na account ndibo. Akunye ku na account ndoba. Eba ku na account Obi Kubana.
amara m na aghọta. So kedu ka onye Edo steeti ga-eji wee pụta wee sị gị Obi Kubana ji wee mekwa nke ndị Igbo? Kedu ife ọ na-akpọ iru ndị Igbo n'ime? Are you in support? The answer is no. So gịnị ka ọ na-include gịnị ya? Kedu ife ọ na-include gịnị ya? Onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo. Etukwurugo mana wee gbakọcha wee maa na o nwere ka isi wee kwesị ịdị na-ebi ndụ. Ka m gwa unu something about me you don't know today. Otu ịnọkịta onye Igbo gwuo gị wayo, ị bịa kọọrọ m mmenyere gị aka gbaa ụgwọ. Onye Hausa egwuo gị wayo, ị bịa kọọrọ m mmenyere gị aka gbaa ụgwọ. Onye Yoruba egwuo gị wayo, ị bịa kọọrọ m mmenyere gị aka gbaa ụgwọ. Onye Yoruba gwuo gị wayo, afọ onye afọ gwuru uwe ka mma na-akpọ mmadụ apụtasị na ndị Yoruba na-egwu ndị mmadụ wayo. I don't do that. Mma agba afa da person gwuru gị wayo. Maka mma na-enwe ndị Yoruba nọ na-akụ gaa anụ na onye dị otu a gwuru gị wayo. Fa ma adịghị happy, fa ga-esokwu na-asị onye afọ chee kwuo onye afọ ụgwọ. So ife a ga-abụrụ mgbe ọ bụla sị gị Igbo don't love themselves, Igbo don't love themselves, Igbo don't love themselves. Ndị Igbo na-asị n'eziokwu, Edo steeti afụrụ onwe fa n'anya bịa na Europe. Mmadụ ga-akpọta nwanne ya n'afọ ofu nne ya sị anya kwụọ 50,000 euro. Iwegodo 50,000 euro n'ego Nigeria 80-something million naira. Ego ne ga-eji abịa Europe. Iweregodi private jet chọọ isi Nigeria abịa Europe nwere ike irutu 30 million. Nya ka mmadụ ga-eji wee ụfọdụ sef gbarụ mmiri wee bịa Europe. Ụfọdụ gbarụ mmiri isi onye kwụọ gị 50,000 euro. And you can never see anybody talking about it. Nwaanyị mmadụ ga-akpọta nwa ya n'afọ ụmụ mgbe ọ nọ na baị n'Europe si ya kwụọ 60-40 thousand euro. And nwere ike ịfụ onye baị ma ọ bụ ndị Edo ka a na-ekwu maka ya. Mana ọ bụrụkwara ndị Igbo onye ọbụla awụpụta. Akwụrụ mana enwe ndị Edo steeti nụrụ ọgụ abụrụ ofu onye mara ofu onye ụra n'England. Enwe nke a na-akpọ double chief. Ọ marụ nke a na-akpọ ezegomafa nke afọ ọ marụ ụra n'England ebe a na-eme mmemme. O nwerekwa onye pụtasị na Edo steeti afụrụ onwe fa n'anya na efe na-edizigezi onwe fa n'anụ ọgụ n'obodo Igbo. Fe kwurokwu ya mana ọ bụrụ ndị Igbo na-abụ mee datin na occasion. If you go Igbos, look at the way they are disgracing themselves, fighting. All these things bụ problem. Mgbe ọ bụ na asị na ifuru onwe gị n'anya ya accept wa n'otu onye. Ndị Igbo na-egbu ndị Igbo, ndị Yoruba na-egbu ndị Yoruba, ndị Hausa na-egbu ndị Hausa. That's just gospel truth. Ife ị ga na-ayọ Chukwu bụ onye Igbo a gịnị ya ga-eme ka ife ka ọ bụrụ onye nke isi dị mma. Mara apụta ebe a ka asị gị na onye Igbo ọbụla gị na-eme ka ọzọ ebe ise na ome egwu gwa ya. Enwe ndị Igbo ga-egwu gwa ya gbuo gị n'elu. Nwee ndị nke na-ama ngwu gị wayo. So depend kedu onye nke ịfụ. Who did you see? Kedu onye nke ịfụrụ? Ife onye nke ga-egwu gwa ya ogbuo gị wayo. Ife onye nke na-ama egwu gwa ya ama ngwu gwa ya. Otu aka ọ dị. Enwe my friend n'obodo ọ gwa m na ndị ejenti rigidere ego ya before mmadụ wee help ya. Ndị ejenti na-eri ego gwa ndị Yoruba ka banye ya visa fa na-eri ego ndị Yoruba. Ndị Yoruba na-adụ ejenti Lagos steeti na-eri ego ya data. The guy bụ onye Oyo steeti. Oje Lagos steeti ka o jebe travel. Ndị Yoruba gwugiri wayo ndị ejenti ndị Yoruba. But you can never see that guy today. Ịpụta sị na ndị Yoruba fụrụ onwe fa n'anya. Ife agwa na ife ndị ejenti mere ya ihe. But onwe dike na condemn ndị Yoruba. Mana ọ bụrụgo akịta bụ onye Igbo ka ndị ejenti ndị Igbo gwuo wayo ịza ndị Igbo afụrụ onwe fa n'anya. Ọ dịsị Igbo ejenti fa bụ ndị ori fa mere nka. Ọ bụrụ so ndị Igbo ejenti bụ ndị ori, ndị Yoruba ejenti bụ ndị ori. Oke jee chọọ na Lagos steeti ka imichi onye Yoruba bụ kedu ife a na-akpado ndị ejenti a na-achọtara mmadụ ụlọ ndị caretaker. Nye na landlord na-eke the money. Enwe ike ịkwụ ụgwọ na 500,000 ekwu onye nwa 300,000 agent fee. Oro Yoruba man ka ọ bụ. And ọ na-eme onye Igbo na-eme onye Yoruba. Ọ chọrọ ịma. Ọ dị ka ndị politician. Enwere ife dị iche ndị politician na onye Hausa, ndị politician ndị Igbo na ndị Igbo. Ka nye gị example. Ndị politician ndị Hausa nso na fafuru onwe fa n'anya. Gịnị mere fada akpọjọ ndị Hausa school? Ihe asị m na ọ bụrụ na ndị Hausa ala ka ije akwụkwọ mana ụmụ nke ndị politician ndị Hausa nọ n'ụlọ akwụkwọ. Ndị nke ala kere ije akwụkwọ but individuals ndị si from poor family achọzi ije akwụkwọ. Ifugo ebe iji alafu onwe gị.
ndị Hausa adịghị eje school mana ụmụ big men ndị Hausa na-aga school. Check all the ministers, senators, all the businessmen ndị Hausa ifu na ụmụ fa niile na-eje akwụkwọ. All the poor ones now nọzọ na-akpagharị na street ajụzi ya ga-esi ndị Hausa they don't like education and they don't like going to school. Akwa father like eje akwụkwọ. Jee Saudi Arabia, jee Qatar, jee Dubai, jee Oman, jee Kuwait, gaa US, gaa UK ka ifu ụmụ ndị Hausa ebe fa nọcha na school. Ịgazia n'ugwu asị ife ndị nke ba abịa na ejuzi asị na ndị Hausa ada like eje akwụkwọ because those ones their family cannot send them to school. Nne na eziokwu ọ na-agụ m akwa ma mfu ndị Igbo na-asọpọtụ these people. Ọ na-abụ mfụrụ ara ebe ndị Igbo na-asọpọtụ these people ọ na-agụ m akwa. Kedu na ife ọ bụ? Obi Kubana by APC. That is his business. Why must I suffer for it? Why must I suffer for it? Or must ya by APC? Ego na-enweta na APC ọ na-enye m Tony Kabaka be a youth in Edo State on APC. You can never see Edo people condemning that guy. Manafaka bana ikwu Obi Kubana. E just like the same APC like no. Tony Kabaka onye Edo State youth no na APC. So gini diziche that man no na APC na Obi Kubana ba APC. Why are you not angry with that guy? Man, you angry with Obi Kubana. Go see na onye achọrọ opportunity ekpari ndị Igbo. Onye achọrọ opportunity oge ju ekpari ndị Igbo. Famechacha fabe wezi afa Mazi Nnamdi Kanu wee cement zia ya. Ịma na onye kparicha ndị Igbo chọja ka like ya sị fro Mazi Nnamdi Kanu no nga na Sokoto na-ata afụ okwulu ara nke ozugbo emotion ya kwa eziokwu ife ndị Igbo na-eme adọrọ mma ichefuo na ndị Igbo na-eje Sokoto eje afọ Mazi Nnamdi Kanu mgbe Mazi Nnamdi Kanu na-eje kọtụ ndị mmadụ na-esi ya n'Igbo gbaa uwe n'ụfọdụ agba moto jee Abuja jefia. Gịnị ka ndị Igbo kwesịrị ime mgbe eji Mazi Nnamdi Kanu individual ndị Igbo na merọ? Achọrọ ka ịgwa m gịnị ka ndị Igbo kwesịrị ime mgbe ejide Mazi Nnamdi Kanu fa na merọ? O demonstration eme demonstration ndị amị agbagbu ndị mmadụ tụwa ndị mmadụ na nga ndị Kanu na nga ka na nga ruo tata ma ndị agbajichara ụkwụ ma ndị agbajiri aka. Kedu ife ọzọ ịchọ ka ndị mmadụ mee fa na merọ? Achọrọ ka ịgwa m gụwa apụtasị gị yes but Igbo si bitire Mazi Nnamdi Kanu. So ka anyị wee na-enwe ndị Igbo one ma one aka lụkọ with gọọmenti wee je buru Mazi Nnamdi Kanu. You focus on that one. What of the ones that Mazi Nnamdi Kanu massive support? Why are you not talking about them? Why are you not seeing them? Ndị Igbo nke stand with Mazi Nnamdi Kanu ụtụtụ efe abalị. Why are you not talking about them? Kedu maka ife iji gwụsọ ọsọ ndị nke lụsa Mazi Nnamdi Kanu? Odo mụ na gaya na-agbapụta Mazi Nnamdi Kanu tata si ndị Igbo fụrụ ya n'anya kwuru ebe a ndị nke kpọrọ ya asị kwuru ebe a. Kedu line ya aka? Gị ka nna ajụ kedu line ya aka? Ndị Igbo ife unu na-eme adịrọkwa mma. Onye na-akpali unu na sọpọtụ onye jụọ na onye unu gịnị bụ interest onye a ịkpali ndị Igbo? Ife na-eme na steeti o finish naanị. They will always talk about the Igbos. Always the Igbos. Always the Igbos. Anya furu onwe anyị n'anya anyị kpọrọ onwe anyị asị ana Igbo na befa ka ebe ka wee dị develop. Our village na their village ka ebe ka wee dị develop. Ị ma na ị gaa na ana Igbo tata orumosi ebe ni community na-enwecha na boho ebe a na-agbarụ mmiri gaa n'obodo ndị Yoruba gaa n'obodo ndị Hausa enwe ndị ka na-echu mmiri n'ịkpa. Ị na-ajụ gị na nwere big man nọ n'obodo a ga-eti irifa boho. Gaa na ana Igbo big men na-arụcha ụlọ tinye gbapụ boho tinye pọmpụ na fence na my village agbapụ boho mmiri mgbapụta na boho aṅụtụbeghị m ya. Ọ ndị mmadụ na-anwe ọ ndị mmadụ na-ekuru agbapụ m ya because na m chọrọ mmiri mma ahụ. The answer is no. Agbapụ m ya ka ndị mmadụ na-ekuru mmiri ebe a. Fa na-akwụ ụgwọ ekuru mmiri ebe a? No.
onye kwuru onwu kwuru jesad kwuru jesie nri kedu maka ifo atisi ndị bi nso ebe a ka fayala ịdị na-eje fa eje achọ mmiri onye ọzọ emekwa ọrụ ịfụnanya ka ọ bụ every December anyị na-eke abarice na the whole Igbo land anyị na-eke akpa osikapa na ala Igbo niile na December enwere ife ikwuru ebe a na imbecile ọ bụrụ na omuso nwere aka ntị mma esugu nsucha aga aka ntị ọ bụrụ kọọtụ ka ịchọ mụ na ga-ejebe ọ bụrụ polisi chọrọ ejebe ọkwa ma aka ntị enwere aka ntị nsuo gị aka ntị nsutuo gị n'ala Igbo niile every December anyị na-eke abarice asụrụ gị na steeti asị nga ala Igbo niile Imo steeti Abia steeti Enugu steeti Ebonyi steeti na Anambra steeti these 5 Igbo steeti mgbe ndị na-eke ya odosubo nwebere onye mfụrụ anya ọ na Facebook ka mana famata eruo December weta akaụntụ ngwa cheke agbakọ ndị mmadụ na-eke all the videos na phone ụmụ nwanne m ka fa na-ebunye ndị fa na-ebunye amama ndọ those people a na-eke dị onwe ofu onye n'ime fa mma enwere ofu onye n'ime fa na fa kwuru okwu and nna agwafa ịchọrọ ime ndị a na-ekenye abarice video evidio na n'iru fa video from onu fa down lapụ eme post some of the videos ka ịfụ agwa mfa anwakwa na anwa video rum iru mmadụ video from onu fa down achọrọ ka afọ iru fa anya so gịnị ọzọ ka ịchọ ndị Yoruba onekere abarice ndị Edo steeti oneke ndị Hausa oneke ekechakwa ife niile ifekwasịkwa na fa gbara afụrụ onwe fa n'anya onye agụụ na-agụ enye ya nri ifụkwa onye n'anya mana inyere ya nri onye agụụ na-agụ enye ya nri ifụrọkwa ya n'anya the other day woman kpọrọ m na December na achọrọ nwa ya n'ụgwọ akwụkwọ shishi adịghị na akaụntụ m mkpọ onye kpọrọ na fon wiki nwere ego dị otu ọsị m mba mgbe kpọzi onye ọzọ wesịa biko kwụnyere m ego dị otu a na akaụntụ dị woman nwa dị woman amamọnyụ dị woman na onwe ya amamọnyụ so gịnị kunu na-akọ enwe nna anọ m ya geenụ ntị ka m gwa unu ifuru na amarọ otu anyị nọ kịta enwero tribe dị na Nigeria dị mma ndị Igbo adịghị mma ndị Yoruba adịghị mma ndị Fulani adịghị mma ife ga na-ayọ Chukwu n'ụwa onye ọbụla gịnị ya na-eme ka ife ka ọ bụrụ onye nke isi dị mma enwe onye Hausa gịnị ya ga-eme biznes orige ego gị enwe onye Yoruba gịnị ya ga-eme biznes orige ego gị nwa onye Igbo gịnị ya ga-eme biznes orige ego gị nwa onye nke gịnị ya ga-eme omeri ego gị so ife onye nke ga-eri ego gị ori ego gị mara na individual riri ego gị na ọ bụrụ ndị Igbo niile na one person ka nye unu obere example ka m wee mechie ọnwa ekịta ka isi wee jee ife dị ka anyị wee kịta na ijere ofu obodo n'ala Igbo jee nụọ nwaanyị nke i wee fụ ebe anyị nọ wee daa alụlụ ana enwe ka isi wee jee ofu obodo wee jee nụọ nwaanyị na-ege ntị bịa ide you are insulting me again mbrọkwọ gị inwe anwa de anything gbasara insult again na this page njirizi aka mbrọkwọ gị enye akwa egoro ngugwu ka ijiri aka gị zuzu pụọ na this page so inwe anwa meghezi ọnụ sọra mụ aba agbara eze na akparịrị ifuru Afrịka gị mbrọkwọ gị nwụrụzi aka mbrọkwọ gị n'iru ndị mmadụ gee ntị otu onye nọkịta onwe na ka isi wee jee n'ofu obodo n'ala Igbo jee nụọ nwaanyị nwunye gị na-emete gị ọfụma gee ntị ife ya ekwukwu anyị nwunye m abụ ka ezigbo mmadụ ị na-egotere nwunye gị ife enwezie ka nwunye gị si wee ya bụrụ ajọ mmadụ ịlapụzia da particular nwunye go fesizia village ha tụfịa kwa obodo a nachacha n'iyi obodo adịkwa mmadụ ije nụ nwaanyị God forbid ichefuo na ife abụ ofu onye ka ị na-anụ from the village ọ bụrụ mmadụ na-abụ ma ịtọ ma ịnọ just one person i were condemn the whole village enwe ka esu aka akọ the village sarapụ ndị a very useless people ndị a bụrụ mmadụ onye nọ n'akụ amarọ the anger of ife ị na-ekwu ọche ma ife ọ na-akọrọ gị ka ị na-abarụ mba ọ mara na ị na-akọ for your own personal encounter with one person from that village eziokwu ka ọ basị mgbe ọ bụ na akọtara akụkọ that village rapụrụ ndị a very useless people ndị a bụrụkwa mmadụ onye nọ na-akụ ya efi oke ọ marọ na ofu onye gị na ya mere ife nwaanyị ịnụtara village agbawara gị azụ ka iji wee kọndọ mmadụ ho village ọnya bụ ife ndị Igbo na-eme na Igbo afụrụ onwe fa n'anya na Igbo afụrụ onwe fa n'anya
mgbe ọbụla ekwuru na Igbo afro onwe n'anya icheta ofu onye Igbo gị na ya mee something ọ gara in order iwere ya condemn. Mana enwekwukwa onye Igbo gị na ya mee something ọ ga, you don't want to talk about that person. You don't even remember that person again. You will not even remember that person again. Mba aparesi na-ekwu bụ nke mụ amara. Enwe ndị nke nyechara ego business ma ndị bunyere keke ma ndị bunyere nka. Akwa na social media bụ unu anọrọ mgbe egbunye mmadụ keke na bebe. Unu anọrọ mgbe egbunye mmadụ keke na bebe. Onye mbunye keke na bebe o were ka o were nete family anya. Onye mbunye keke na bebe abụrụ onye my village. Ọ bụrụ my village mana onye Igbo ka ọ bụ mbunye keke na bebe ka o weje nete ezinụlọ ya anya. Akwa na anya unu ka o mee. Unu anọrọ epost receipt eji wee gote keke na bebe. Maka ụfọdụ unu na-eme ife fake something ka eji wee post wo receipt. Post wo afa the shop. Post wo the number unu chọk unu je confirm wa. So gịnị nụ? Onye Igbo mbụ o juru m afọ. Onye Igbo mbụ o juru m afọ. Emeja m unu example so na mụ na ndị Christianity adọrọ na mma. Mụ na ndị pastor adọrọ na mma. Mana apụta kịta anya m akwụkwọ na pen sị m debe afa chọọchị na Nigeria ya emechi. Unu afọ chọọchị ndị Igbo ka bụ the last church mmede. Mmebido debe afa chọọchị ndị Yoruba. Because of abidori. Okay, ka ịfụkwa ndị Igbo afọrọ onwe n'anya. Na-ege ntị. Ebuka Obi bụ onye Igbo. O nwere chọọchị na Lagos State. The same Ebuka Obi lụrụ ụlọ ọgwụ na Lagos State. Listen to me. The same Ebuka Obi lụrụ ụlọ ọgwụ na Lagos State. The same Ebuka Obi lụrụ Pure Water Company na Lagos State. Thank you. Adeboye, Oyedigbo, ndị pastor ndị Yoruba niile nwecha chọọchị na Igbo. Fe nwere ụlọ ọgwụ na Igbo. Fe nwere Pure Water Company na Igbo. The only thing fe nwere na Igbo bụ chọọchị. Mana na Igbo ma na Ebuka Obi nwere chọọchị na Lagos State. Lụa company de. Lụa hospital de. Ndị Yoruba ka ya wee nwee ego na pastor nwere chọọchị na Igbo. Fa lụrụ company. Fa lụrụ Pure Water. Fa lụrụ hospital. And you are not talking about it. Ajụka na ajụ. Onwe akwefere ọnwa arụrụ anụ unu na-adị ga-abụ nkirichi unu mgbe na mụ na unu enweghị ike ikwuru same praise. Ọpọ na ego niile ndị Igbo tụta nye all these Yoruba pastors. Onwere nke obi megharị ka ọrụkwa na anaghị something na ana Igbo. They did not do it. Mana tupu Ebuka Obi abịara nke ọrụ na nga ọgbara. Unu afụrụ the reason ji egwu na otu anụ nọkịta. Ọ bụrụ na Lagos State na na-eje ụka manager n'ụlọ ụka Ebuka Obi. Ịma why? Ego ntinye n'ụlọ ụka Ebuka Obi mma na one day you will come back to Igbo land. Mana ego ntinye na nke ndị pastor ndị Yoruba can never in this life, in next life, ịbịa na ana Igbo. Damon efuona. Any onye nye de efuona. Mana onye nke itinyere na nke ndị Zion ofu ụbọchị ọbịa na ana Igbo. E were ya rụọ ụlọ ọgwụ n'ala Igbo. Obugodu na ijero onye obodo ga-eje, onye Igbo ibe ga-eje. Gịnị mere unu adịghị? Etukwuru gọvanọ gbakọcha mụ na unu adịghị eme ofufe. We don't do the same thing. So ndị mmadụ abịazi na-abịa akpara Igbo, ndị Igbo furu onwe fere anya too much. Napụcha na e nwere ụmụ efurefu ndị Igbo na-agha ala. Mana ọ bụrụ ebe na anya furu onwe anyị n'anya, anyị afụkọ onwe anyị n'anya. Anyị fụchasịara onwe anyị n'anya. Ọ dịkịta otu anọ. Ọmụ bụ ndị Igbo. This video a daman me, ọ mmadụ taa ga-eme ebe a. Ife ọ dele ebe a, ọ sị agbara nze. Come and say this one. Always you defend the Igbo, especially when other tribe is talking about Igbos. Nsi, ide comment ka ịkparịa m, mana ịmara na ibunye ime. O gosiri onye ọbụla bụ onye Igbo. Ebe ọbụla a na-ekwu maka onye Igbo, agbara nze must be there and defend them. Yes. Ọ bụrụ onye zuru ori, mma asị nwanne, izuru ori. Ọ bụrụ egburu mmadụ wayo, igwuru wayo. Mana tupu nkwu anything, mechek, onye a na-ekwu this thing. Nwanne gị nwoke zuru ori last week, did you talk about it? The answer is no. Why are you talking about my brother? Ọ bụrụ kwa na mama condemn ife my brother mere. Mana mma condemn ife my brother mere. After, go on onwe gị gwara m gịnị mere ikwuru maka nwanne nke gị. Onye chọrọ ikwuba aka ọtọ, nya kwuba aka ọtọ straight. An Edo man by APC.
Tony Kabaka ya ndị APC a na-ekonuko ndị tufuo iru. Obi Kubana asị Igbo man baa APC ndị mmadụ awụpụta uwe maka Obi Kubana. What is the difference? Nwanne mama na-get old mama ijurukwana m enwere ego take care of a woman. Ijurukwa bịa I'm getting old. Won't I get old before? Am I going to be imara onende? Imara onende? Obara ntị ikoro bịa kama nwụta ọgbọ gị. O ruo mgbe mmanụ nwanyị. How is that even your business? Mụtara ya. Since you go about it, take account number can support wa. Okay, mbasị mmanụ nwanyị gịrị ka ihe nye m. Uwe kịta ka onye ọbụla nọ. And ọ bụ na imere ya a na-elie gị. Mbasị mmanụ nwanyị gịrị ka ihe eme. Dee ya ebe a. Dee ya kịta. And no bụ na imere ya ihe edekwu edewo. Agbara nze basị ya anụ nwaanyị mmemere gị ife dị otu a. Ọ bụrụ na emere ya na-elie isi m. Dee ya ka onye ọbụla fụ. Ka nna kọ gị na natural. Ka m wee mmadụ how genuine ife ị na-ede dị ka ị jọsụ firie ka ị kparịa m ka n'obi gị onyetin ọ na-ewute gị. Desi agbara nze mbasị ya anụ nwaanyị I'm going to do so things for you. Ọ bụ na m emere ya analie isi m ka ị tụọrọ gị ise ka ị suchie ya. Dee ịmụ na enwe something ndị mmadụ ga-eji na-akpara gị eche na fa na-ekwu iri gị. A na-ekwu important na-ekwu okwu ịnụ nwaanyị. Inwe ụmụ nwanne nwaanyị mgbe nwanne gị nwaanyị ka mụ na ya mụba nwa tupu ọ na-amụ nwa one ma one oyi ọta 100 anyị ịgbani ọdọkwafecha mana 100,000 na egbe nwanne gị nwaanyị na ntụọ nwanne gị nwaanyị ime mụ achụkwu obere ego tinye 100,000 akwụwa ụgwọ isi ya. Ịghọtago? Agwara m na abịa n'ife gbasara anụmụ nwaanyị amụba nwa face your life. Apụ na agbara nze aka. Ife na-esi nkakwu isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Always not rule enu. Some of you are doubt. Ife na-esi nkakwu isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Ọ ife mma gbada bụ ọ bụ na irugo 30 years as a man, jee nụọ nwaanyị. Ọ bụ na irugo 30 years as a man, jee nụọ nwaanyị. Unu ejizi na agbara nze enye example. Unu ejizi na agbara nze enye example. Labon agbara nze aka. I was trained by the founding fathers. Unu ejizi na agbara nze enye example. Ife na-esi nkakwu isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Ife na-esi nkakwu isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Mgbe one ka mma agwa unu okwu unu ewe mụrụ akọ. Jeenụ nụọ nwaanyị. Jeenụ nụọ nwaanyị for your own good. Abịakwana tomorrow si niile na agbara nze anya go and get married. I keep on saying it. Nature ga-abụrụ m aka ebe. Some people nọ na social media ga-ekwu eziokwu ga-abụrụ m aka ebe. Maka the day oge esu. Maka the day oge esu. That Abraham has been hammering on this, but we fail to reason with him. Ndị nke na-ebe ata ben ị na-ana ife na-ekwu. Ọ bụ na Igbo nwoke n'iruo na 30 years jee nụọ nwaanyị. Jee nụọ nwaanyị. Unu enesi na agbara nze anya. Ife na-esi nkakwu isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Ọ kwara ka ọla m n'ọnụ. Ndị be anyị mma alapụ unu. Ka ndị na-enwe post m mere ọda so the post bịa. Ka mma na ife dị efe ahụ. Ịmụ na dị ọda nka ụfọdụ sef ife bụ yala amazi ife dị ife ahụ. And then enwe ife pasa na abụrụ ideriva post. Unu amana otu a nnọkọta. Na a na-ayọ mbiko ka mbịa were iPhone 17 Pro Max. Ịma na kịta amana gị na-ekwu okwu. Ọ bụrụ kịta na esi ka anyị jee na TikTok a na-eme 24 hours video. Kịta amana gị na-ekwu okwu. Mgbe nte phone a kpọọ ndị netwọk a na-ayọ mbiko tịba na need iPhone 17 Pro Max ịtọ. Nọ na live video for 24 hours mara apụ. Nọ na live video luo echi. Unu ga-afafafa apịa bel. Oh, I was married. Yes na. Ịgba na nwanne. Ọ na-adị mma nwoke ịnụ nwaanyị n'oge. Ọ na-adị mma nwoke ịnụ nwaanyị n'oge. Oke ka njụ na ajụjụ. Ndị a na-abịa akọtọ ndị Igbo oge niile. Unu ama na steeti ndị a ụdị mpụ na agwa fa na-apịtọ. Unu ama ka esi atụba nwaanyị ime ebe a. Unu ama ụmụ nwaanyị onye mụrụ nwa n'ụlọ n'obodo fa. Ime ụmụ nwoke onye tụbacha nwaanyị ime aba ndọ ncha. Why are they not talking about it? Adị m emezi giveaway. Mgbe m giveaway akago. Achọrọ m nkịta onye ọbụla na-eso m in truth and in spirit. Ịghọta?
kịta na ọzi anything give away achọrọ m onye ọbụla na-eso m kịta ka ọ na-eso m in truth and in spirit ọ bụrụ onye na-eso m because ọ na-enweta give away so everything about give away adịgo dissolve ọ bụrụ ị na-eso anyị na 2021 2022 2020 emegide m give away ndị mmadụ ewere m na-akụ asịrị na social media especially ndị mmadụ na Germany ebe I didn't make give away because I'm with you. I didn't give away because our people need help. That 100,000 is in the year, and me there with that guy. One day with the 50,000 and that money I may give away. That weekend with the 50,000 that money I may give away. Also, more than maybe that may tell my account number. Only chokodi you may consider new phone in a comment section. Not because I have. Not because I have. Nsi a new ofu na comment section maka ama m na ụda afụ sokwa gị na-ata enwe onye ka mma so na bụ mfụrala onye nka mma na akụkọ onye again we mfụrala onye nka mma ncha na akụkọ onye again we mfụrala onye nka mma ncha na akụkọ onye again we mgbe e mechara obodo ofu enwe mma na anyị na-eje alụlụ ọrụ Rufus the man kpọọ m so na nwe ife ọchọ ka njeru na o yenye m ego n'edi otu a nsi oke na enwe onye mma agba ọsị mba na ọ chọ ka mmeditin nsi ọga ya biko na onye nke aka bịara ọfụ na kọdishọn onye nke aka nke m njọ ya biko ka onye ajerụwarị ya dị ọrụ ipesin jerụwa dị ọrụ dị ọrụ kpọọ m chọrọ na-achọrọ m obere ego na dị ọrụ nsị ya mba kọndishọn gaad sef na ekwesị ịchọkwuru gị sọntị onye bụ nji wee kọrekt ya gụtoro m ọnwa ọrụ na-eje alụ mgbe a n'obodo a akwa ofu okwu a emuna na-akpọ ndị be anyị onye ya sakwara m ọrụ a bụ onye Edo steeti enwegasị ndị old women ije na befa na summer time enwe ike ọbụna nwe ukwu isi fakọ mana fa like ọzọ ukwu isi ya so igbutu odi ukwu isi ebupụta ya na mkpọrọgwụ ya and the video phone ma mebili emebi ọpịa nkara ibidi na-epost video ebupụta ya na mkpọrọgwụ ya so enwe one of my friend mụ na ya na-ese je eme that thing onwe that time the guy disappoint ya m wee fụzi ya one guy wee kpọrọ the guy wee je onye Edo steeti ruo mechakwa mụ achọrọ ya ego emechakwa nkwa onye ọzọ mkpọkwa wee je the last one I ejezi oje chụba agadi nwaanyị anyị jere ịlụrụ ọrụ and that ọrụ a na-enye ego onwe ike na-ebupụ ukwu isi fere ka ebe 4 akwụkwọ gị 500 euro and ibupụ ukwu isi 4 anyị na-eji sense eme ya onye normal ịbụ adịtin fast one hour imecha gị ya mana m na-ekpochiri ebe a 5 hours 7 hours anyị ka nọ dị because ndị ọcha nwe kaba si erizi ime that thing very fast fa ga feel na ife afịarọ na arụ mana fa kpọ the real people kwesịrị that thing na Germany ebe a that we charge ebe 2,000 or 3,000 iji medicine so the woman gwazi aba eje so nwe ka esi arụ dị ọrụ ịlụ arụ anyị gba nkịtị zuo ike una na-ata something jee break emechakwa na chitekwa azụ the woman pụta na-emechitere gị ebere mana ị bịa sị ka i were iko okorobịa bụọ dịchi mkpọmkpọmkpọm bopụta ya ozugbo ndị ọcha because onwebụgo one woman anyị jee na nke ya mụ na one guy the guy nwere ebe ọ chọrọ ije sị m ka anyị mee desi na ọsọ anyị mechaa the thing emecha nwa dị woman bịara ịkwụ anyị ụgwọ the boy adọrọ happy anyị na the woman kwụ 500 the boy ya na-enye anyị 450 sị na anyị gwara m ya na anyị ga-adị ịtọ wee bịa nwaanyị anyị jizi wee dị ịbụa wee bịa mgbe na-ajụ this boy isi emebigo gị anyị sị na anyị ga-adị ịtọ wee bịa unu asị na m ga-enye anyị 500 anyị arụ aja finish go dị ọrụ the most important thing na anyị arụcha na dị ọrụ mgbe gbadaga iwe chi na the reason this idiot ji eme ife abana iwe na-ewe na ego adị too much because ọgwụ akọsụ ya nsị gị ka anyị ji nwa ewe rụọ ọrụ amana ikwero ife ide na ike isi ike ka eme kpamkpamkpam nsị a na mmadụ bụ mmadụ na-enwe ego mmadụ ga-enye gị igbu obere oge n'ọrụ na-enwe ka ihe esi weme datin very fast onye efe irie na ego adịwa dị too much na ife afịa na arụ na ka njụwesị ka anyị na-eji nwayọ emecha mmadụ ya sara m dị ọrụ mgbe ana m enwetebe ego ya just ukwu isi ihe ọbụrụkwa nnekwu ukwu isi ịpụta igwe ebupụta ya abụpụta n'ala kpochie dị aja gburisizie dị oisi aka m kpọrọ one guy wee je so na nwe ụbọchị ije na-eme ọsịsọ nsị ya ka anyị zuo ike ọjụ anyị were ọda wana wa 30 minutes maybe 5 kwesị iji 8 hours wee mee so ife ọbụla na-eme n'ụwa na-eyuzu your brain ije ebe a na-akpata ya ọzọ ndị Igbo ka ike na-adị akpata ya ndị Edo steeti ike adọrọ fe ịkpata ya fa na-akpụ aka na akpa na-ama ya na-achọ nwaanyị ihe enyefe ego echi agwa gị na ndị Igbo fụrụ ego n'anya ị na-eje ala nwaanyị na-esogharị nwaanyị na-enye gị ego de na onye Igbo werezia strength ya na sweat ya je kpata ego isi na like ego ndị be anyị marapụ achọrọ m ije bank enwefe mmadụ si m mere ya
so ya chọrọ m ije apply ya for Mastercard ọsọsọ Mastercard ka m meji ngwa emerite normal card ama m enwe so ndị ba ya eme na ka ikwu ka emechaa